Global coverage 24/7. You know how we do. Check the frequency. Let go. Let go. From the street of 1819, the story start to grow. Obinwannem LLC, they said it in emotion. Make it flow. No matter where you did, for London or for Giddy. If the news they hot, we go give it better steady. Everything is newsworthy. Depend on who they talk, we link the whole wide world. Even as we they walk out, we walk. Obinwannem News, the value of the truth. Connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they ever sleep. Top stories from reporters, they promise where we keep. Obinwannem, the value of the truth. Obinwannem, the world for your booth. Obinwannem, the value of the truth. Of the truth, check the website, the info boku, you know they try. From TikTok to the ground, we they fly for the sky. If you want the real, you don't need to look elsewhere. We link the globe together, showing love and showing care. 36K followers, the community they large. Obinwannem News Network, you know say we they in charge. Whether now WhatsApp or you follow for Facebook, open your eyes, welcome and take a better look. Every corner of the world, we link up with a vibe. Authentic reporting, now that one be our tribe. Obinwannem News, the value of the truth. Connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they ever sleep. Top stories from reporters, the promise where we keep. Obinwannem.com, the world is watching. Everywhere you go, we go there. True value, no fake news. Oh. Obinwannem. Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens, to restore the pride of Ndi Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another, to ensure that our past trials and tribulations are turned into a glorious future, to rebuild the strength of Ndi Igbo through her bond of unity, to ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world, to reinvigorate the ingenuity of Ndi Igbo through self-rediscovery and self-actualizations, to see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. For inquiries, call Director Nwachineke Ugu Okechukwu, Ukraine on +380 975 221413. From the streets of Amber, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. We achieve restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Azusu we speak, lifting the fallen, helping the weak.
Obi-Wannem worldwide, the movement is Igbo global. Raise your head high, raise your head high. Our men will never, ever die, ever die. It's more than a page, it's a spiritual home. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy. Please. Protect the culture. It's in our hands. Follow the light, follow the way. Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Ama ugbu a Chukwu am na-akpọkwa ka m na-akpọ anwachi Igbo ga-adịkwanụ onwe iberibe aha bekee butere anyị Chineke ekwere ka anyị na-ebu ya anyị ga-anọ n'omenala anyị bekee nọ na nke ha ụmụ anyị ga-agụta akwụkwọ bekee gụta nke Igbo onye ya agwa nwanne ya okwu ya bụrụ n'Igbo gwa ada agwakwa ndị bekee were onu bekee gwa ha aja obodo na n'Igbo were onu bekee gwa ha ọ bụ onye hụ nwanne ya asị fere onye hụ nwanne fere ndị Hausa anaghị asịrị ibe ha Yoruba anaghị asịrị ibe ha ebere ndị River na ndị ọzọ anaghị asịrị ibe ha bụta ọ bụrụ ndị Igbo fere eme onye na-asịrị ọnụ ihe kwuru ma ọnụ Chukwu ma yogo ka omenala Igbo mụmụ ichie ụmụnna bụ ike na-akwado m ekwadochie ike ka ihe Igbo na-aga ọfọ aga esiri kwesịrị ugbu a ihe anyị nọbụ agụcha n'ọjị ọwụwa ya n'ime ọwụwa ya achọrọ m ka Igbo niile Igbo gburugburu bịa kwado ọmarịcha Igbo ka ọ na-aga n'ihu ndị n'ibe ha nọ ndị na-ana bekee ndị nọ na n'Igbo ndị n'ibe ọbụla ha nọ na Nigeria ka ha kwado omenala Igbo achọkwana ka obodo ọzọ ghara ewere ọmarịcha Igbo omenala anyị ka omenala anyị na-aga n'ihu a na-azọdoro ụkwụ ụwa n'Igbo ihe anyị na-ekwe n'aha n'Igbo ọmarịcha Igbo bịa taa n'ọjị ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ bịa taa n'ọjị ihe unu ga-akwado omenala Igbo mụ na onwe m kwadokwa nke omenala Igbo na ọmarịcha Igbo gaa n'ihu ugbu a m ọjị a Igbo mmamanya ugbu a
Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na na webụsaịtị nke ndị Obinwannem, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị ịdị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọkacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa ị ya mara, ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi. Mazi Nnamdi Kanu, the vision is clear. Obinwannem Global Foundation, listen. They say giddy giddy bugwe is a unity, is the strength of a king. And when we work together, there is no weight we cannot bring. From the red mud of a light boat to the streets of New York City, we carry the heritage, we carry the beauty. Mazi Nnamdi Kanu saw the vision, he planted the seed. A home for every brother, a friend for every need. Obinwannem, the heart of a brother. Obinwannem, we love one another. Obinwannem, in Igbo home and abroad, hear the call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Obinwannem, everywhere we go. As one nunu nebunye yari, we must feed our own. No Igbo man or woman should ever feel alone. In the spirit of Nneka na one day we stand so tall, lifting up the weak, making sure we don't crawl. Our language is our identity, our culture is our crown. With Obinwannem, we will never let it down. Hey, Otwakana yekunem kuwana kana cover the palm fruit. That is why we need you, from the branch to the root. Support the mission, embrace the vision. Mazoke Chukwu's heart is the engine of the mission. Together we achieve, say it loud. Together we achieve, make us proud. Yeah. Igbo Gadi, Igbo Shani. Support Obinwannem in the Igbo Global Foundation. From the east to the west, north to the south. Mazi Nnamdi Kanu, Ijele Gobang. Together we achieve. Obinwannem, the heart of a brother. Obinwannem, we love one another. Obinwannem, in the Igbo home and abroad, hear they call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Obinwannem, everywhere we go. Obinwannem Global Radio, ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obinwannem Global Radio, ijikọta omenala na ọdịmma ndị Igbo. Igbo bụ Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m onye ukwu, kenekwa onye nta wee na-asị nke onye chiri ya zere.
ya mara anyị niile ma n'ụbọchị tata bụ ụbọchị afọ ana ma bụrụkwa ụbọchị anyị ji enye Chukwu okike abịa ma ekene n'ihi na Chukwu okike abịa ma bụ onye agha na-ekwu okwu ya ejesi agwụ. Ọ bụrụ na ị mara Chukwu okike abịa ma ị mara na ị mara ka onwe gị ụmụ Chukwu ka anyị bụ. Ana m ekene unu ebe ọ bara ụba na-ekene ndị niile abụ ndị kwudoro n'eziokwu o wee na-afịọtụ ka o si afịọtụ na soshal midia, ọ na-aga ka o kwesị isi na-aga maka na Chukwu okike abịa ma ihe ọ bụla aka ya dị ya onwe okwu ya megidere ka o rie mperi. So abịakwana m n'ụbọchị tata anụrụ m ka ọ na-akpọtụ maka ihe gbasara DOS and the new one and the old one. Anụrụ m ya, ama m na ọ gara adị na the wars are also coming. Nke a na-emekwa bụ obele. Agwara m na unu ga-emechakwa ha etisie ndị a niile n'ụlọ ọbụrụ ọfụma maka na mgbe m fụrụ eziokwu n'ife na-eme na IPOB eso m na onye izizi bụ ụzọ wee kwube dekwuo ma akwụkwọ degere Nnamdi Kanu. Very soon ga-agụpụtara unu leta ndere through DOS to Nnamdi Kanu before m wee hibe Obinwannem nke ndị Igbo na-ene anya today. Mana ama m na otu aka ọ dị njọ ọ ga-adịrịrị mma maka na asị na ehi na-enweghị ọdụdụ bụ chi ya na-achụrụ ya ijiji. Ọsọkwa unu create the whole media wee na blackmail the truth of ụmụ Igbo. At the end unu ga-regret ya because na onwe onye megide ka aka kpuchie ọnwa. Maka ama m na ihe niile unu na-eme na social media bụ propaganda and blackmailing. And na mma na otu aka unu mere ihe na unu ga-agwatakwa ihe na-eme. Ọtụtụ n'ime unu na-eme ya ma amaghị ama, ọtụtụ n'ime unu na-eme ka ewego o wee dịka na lọvụrụ Nnamdi Kanu, ọtụtụ n'ime unu na-eme ya ka o wee dịka na-akwado the struggle. But all of you have been destroying Igbo land because of the hatred of the people that are doing well. Ọmụ bụ Obinwannem ndị Igbo, onye ndu Obinwannem ndị Igbo, ndị na-ekwu maka omenala Igbo na ọdịnala Igbo na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile. Abụ m onye Igbo, Igbo first before Biafra. A na-ejeri court. Abụ m onye Igbo and Biafra ndị nna nna m ha nụrụ ọgụ ya. Anọghị m n'ime IPOB because na mụ amara ihe bụ Igbo. Anọ m na IPOB because abụ m onye Igbo. Anọ m ọ bụ onye sị that na ọ bụ na IPOB recognize ha ndị Igbo, they will never go anywhere in Igbo land. And I still saying it. Ọ dịbekwa late unu wee ghọtakwu ihe na-ekwu o maka ọ bụrụ na ghọtara ya n'oge mgbe the radical ndị Igbo ga-ekuni maọbụ ụmụ Igbo ga-ekuni ọ ga-adịrị anyị very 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 difficult. Etoro m n'ala Igbo na Wọliwo precisely otu nkwu Ọnịcha. O nwere ndị nwegoro problem na this struggle. Mụ nwa na onwe m, a lot of my friend, a lot of problem nwere n'obodo a because of Biafra orika. Mana ma rapụnata this flag m ga-ejigide until ihe niile na blackmail ndị dị ka anyị nwa ndị feel that na anyị erughị oge leadership, anyị erughị n'oge ọchịchị, mana anyị nọkwa na obi anyị wee na-emekwa ka anyị ha. Ọsọkwa ga-eje kpọta the highest leader of the whole world maọbụ ndị kacha nwe ego dịka America na ndị a na-akpata ego dọla. Sọkwa kpọtacha ha na ha tinye n'ihu oche, they will never make a move. Ala Igbo dị nsọ. Ọ bụrụ na iji ha eziokwu eje, ị ga-emechikwa afọ ihe ga-eme at last. Biafra is a spirit and we all must respect the spirit of the Biafrans. Ọ bụrụ aji ife na m na-agitate for Biafra. Enwe m right agitate for Biafra. And I'm agitated for anybody. And I'm agitated because now I'm a mife mere before njebe obodo oyibo. I'm a mihe Nigeria government stand for. When chọpụtara na Nigeria government abroad ha na control onwe ha na ndị na control Nigeria government bụ ndị hiberie ka nji wee sị mba na aga m akwudo na IPOB wee gba mbọ fụ na ife na dị mma. Afụgo many of you people na-akpọ na-ajụ m kedu ihe na-emenụ si unu amabụrụ na nwere ihe na-emenụ unu na-akpọ m na bụ ezigbo mmadụ. Ndị Igbo abụrụ ezigbo mmadụ. 99% of ndị Igbo bụ criminal. Ha bụ ndị ori. 419. Ọ na-eme na South Africa ka ọ na-ha eme. Ọ na-eme na ọ na-ha eme. Ọ ka emecha mme na America na ya ha ịnọ. Mee na Germany anọ. Ngwa ngwa anyị niile kuritere n'ụla. Wee gwaba onwe anyị eziokwu. Maka onye ghọrịrị nwanne ya ghọrịrị onwe ya. Onye gburu nwanne ya gburu onwe ya. Onye fụchara nwanne ebe ọ na-aga n'iru o si n'ụzọ ahụ jee mebie ya ka ọ rapụ ịga n'iru ka o wee bụrụ na onye nwa bụ ihe ga-emecha gaa n'iru. Onwe gị ka ị na-eme. This struggle we have already started in a genuity,
holiness, transparency. Many of you people batani me. Where's the Emerald Gnamba? Esom Nandi IPOB media zụọ ọfụma. Amobu media moderator of IPOB. Ọfọma echefukwana na ọmụnwa. Chike dozie echefukwana na ọmụnwa. Nnamdi Kanu ịma na m na-eme exist. Mana na-ekpokote ndị ahụ na-ekpokote aka m nọkwa n'Obinwannem nke ndị Igbo. Na ọ na-ala Igbo na-eche all of you. Onwe na-ejekwa ịkọ ọnụ na-agwa m na m anaghị akọzi ọnụ. Mana ọkwa ifuru eziokwu must be saying it. Unu ncha niile nọ n'akụkụ Nnamdi Kanu wee na-amịgharị ka ndị ori. Ihere ga-emechukwa m unu. Ọmụnwa bụ nwankwụ na ohe nsukwa na-ekwu ya. I have been warning all of you, even warning Simon Ekpa, warning DOS akịta na-eme ihe a, warn them. Chukwu became ọkpara eze unu ncha niile bịanụ ma Metusela bịanụ ọkwa osetigo. How can you people survive it? Kedu ka unu esi survive ihe ọjọọ unu mechara ndị ahụ niile bụ ndị Chineke wepụtara ka azọ ụmụ Igbo ndụ through IPOB? Kedu ka Chineke ga-esi gozi na unu apụtago kịta na-arụ ịba n'akụkụ Nnamdi Kanu ka wekpu na ezigbo mmadụ unu ga-emecha taa afụfụ all of you. Ndị ahụ niile unu na ha echere unu na fight. Mgbe m menye unu record about these people, arụrụ m ọrụ with this DOS now, the old one and this new one m fụrụ kịta na ama jijiji. Ọ bụ na ha edozi okwu onwe ha ọfụma, ọ mụ na-ekwu nga na-agụ unu eko esi na-ada unu ga-ehetigide m n'ụwa ntụrụ na nwụsịsị ya ma ma nwụọ. One thing must happen. Ọkwa many group ntichara ife a ma ndị avid mie niile ọkwa efuru na before Biafra mgbe Ojukwu merie unu kpọrọ ife ajụna na nwere ihe ife ajụna mee na betrayal. This time of Biafra agitator, I will never make anybody to run away from evil he have committed. Ala Igbo na-agbagha today all because of unu ji Nnamdi Kanu wee na commit na Ala Igbo. Mana ọ bụrụ na akwụsị ihe, the land of the rising sun shall destroy all of you and all of your generation. I'm not going to use every day. Onwe ka m pụta bịa mebe ebe ka ikwe ebe onwe ebe m all of you, old and new, all of you are very, very, very wicked. Ano ka kwa manu unu bido n'oge kita chegariba. Ọ bụ na ndị new one na-apụta na dịka m chọọ ikwu ihe m ga-ekwu very soon. Ọ bụ na new one na-apụta na maka ihe nji si ka m bido kita na-akwu maka ndị ga-abata ọfụrụ. Ihe nji agwa unu bụ na ndị na-apụta ọfụrụ ọ bụ na unu respect ho the law na guide Ala Igbo. The law na guide ụmụ Igbo. The law ndị nna nna anyị ha hibere. Ịma unu ga-enwe problem karịa ndị nke unu ga-adị worse. Ọ bahụrụ ịbịa na-edobe ahụ that na Nnamdi Kanu appoint go new one ndị DOS apụgo unu China bụ ofu ihe. Onye lere nkịta goro enwe ihe ntukwu ka n'obie. Ana m afụga ka unu China na-amagharị ka mkpụrụ amụ. Unu magharịcha unu ejezu ike. Nigeria gọọmenti bụkwa ndị Igbo. Biafra bụ ndị Igbo, IPOB ndị Igbo, DOS ndị Igbo, old one and new one ndị Igbo, ndị Christian ndị Igbo, ndị ọdịnala ndị Igbo, ndị omenala ndị Igbo, ndị Igbo, ndị Igbo, ndị Igbo, ndị Igbo. Ihe unu na-eme onwe unu, ihe radị emedu unu. Ya bụ orubeghị mgbe okenye ga-eji wee mara dat na ọdụghọ m okenye nọ n'ụlọ egwu anwụ n'ọgbịrị. Unu na blackmail ndị na-ajụ na ajụjụ. Ndị na-achọ ka amara bebe nna ha dị. Ala Igbo niile bụ ofu ka ọ bụ. According to history of the ancient. Biafra bịa today nwe onye ga-cross ala nsọ. Biafra bịa today nwe onye ga-cross Nsụka na ebe onye Nsụka. So amaghị m unu na-azọ na social media. I don't know what people are dragging this one, DOS, this one. Those things does not even matter for anybody that understand Igbo race. Igabe nna gị jiri nwayọ kịta ọ nọ eji nwayọ dozibe ebe nna gị join ya village people, join ya community, join ya ndị ihe niile a na-ekreti bụ ụzọ ha ga-esi na-ezu ori. There is nothing more. Because there is a way I have told DOS to structure this movement. We was thinking that na ịbata na this struggle. No ebe ka m ga wee zoo onwe m ndị dịka anyị nwa agụrụ akwụkwọ dịka unu si wee gụcha nọnsensị unu gụ na Cambridge onwere nke unu ji enyere ndị be nna unu aka. Ndị dịka anyị batara ka anyị wee nya zoro onwe anyị na wickedness of Nigeria. Because Nigeria megidere ndị niile agụrụ akwụkwọ dịzie ka o nwere ife ha ma ọ dịka ha nwere right. Mgbe bịa obodo oyibo nye m right. Na shine zika kpakpando. Ọ na-ewute ndị dịka unu blackmailers, propagandas. Ihe niile unu ji charụ ọrụ bie na-egbu unu. Kama the rare. Ndị wonu ụmụ Igbo ndị ọma na-ege m ntị dịka unu ekpu mmanya ka ndị ori. Ana m asị ka Chukwu okike abịa ma gozie unu ebe ọ bara ụba bụ ndị ahụ niile bụ ndị eziokwu. Maka na unu na-ada monitọba ka mara ka nsi ekwu mara ebe nkwụ. Aga m agwakwa unu mma na-akpa afa
agwa mụ na dista nga na-akpa afa na-akpọ unu afa ka unu wee na-respect onwe unu na ihe ahụ unu na-eme una no go survive am. Only thing ga-azọ anyị niile na this problem anyị nọ na Nigeria bụ na anyị niile kwubere eziokwu. Ọ bụgodị na ọ bụ ha anyị niile kwuru eziokwu, then join in the eziokwu onye ka nji wee create Obinwannem Foundation worldwide. So ọ na-abịa iche ime m ihe nwerekwa that one ahụ create kwa as you. Everything unu create foundation and they are less than it. IPOB be foundation. I am so many of people bụ na-enweghị respect n'ụwa na unu na-emezi ka ndị ụwa mara ndị ma Yoruba ma Hausa mara na the IPOB bụzi business. Onye abụ a founder. How can you send your papa away? How can papa send children away? Hypocrisy everywhere. Ọmụnwa bụ ihe na-eme unu nke ahụ na-abụ mmesi unu na eche m na unu kwesịrị na-eme m unfollow maka na wickedness unu. Chineke okike abịa ma nke usu nke ndị agha can never forgive all of you. Waka waka ji because of this Biafra nwụọ. Nkiriku Antonia ji maka this Biafra nwụọ. Many people nwụrụ na Afara Ibeku. Many people nwụrụ na Mkpọ. Many people nwụrụ na Hebridge. Ihere ada eme unu. Ofu mkpụrụ ihere ada eme unu. Iru na agbabasịrị na social media. Ụmụnna anyị kịta na-ata afụ na South Africa. Akụnụba niile ha nwere na South Africa na-anapụ ya. Onwe onye n'ime unu ga-abịta na-ekwu okwu ya ga-azọ ndị Igbo bụ ndị otu anyị maka ometụcha ihu ometụ ọnụ. Afọm peji niile unu ji kwesị dị na-ekwu maka ndị Igbo na-ekwu maka ya ga-azọ ndị be anyị niile ndụ ma ndị a niile na-ekwu okwu Biafra. Nnamdi Kanu teach all of us how to protect ourselves and how to defend ourselves and how to expose the evil. All of you, Deje na ona akụkọ Nnamdi Kanu kita na-claim that unu bụ onye ọma CY. All of you kita bụ social media handler of Nnamdi Kanu, defender of New DOS. Ọ bụrụ evil kunu chanye. Are you not a criminals? You people are evil. When I was crying on this social media, na agwuru na DOS na amara m ndị nyere ihe ha na-eri, amakwa m ndị na-enye ha power ha na-enye. Chukwu da form osetigonu. Isim that na law adigo na unu gị na Nnamdi Kanu na-emego law. Unu ji wee chụpụ m na media warrior. Ọmụ moderated IPOB media na-eme ka IPOB media stand ya. Ikechukwu Ọnọha nọ na nke New Radio Biafra ka ogini New Biafra Radio origina. The same Ikechukwu Ọnọha efe iji were nonsense ọkọrọ tinye na Radio Biafra group page 1.6 million nso we build day and night. He were no kwuru against me because I'm arụ with people that get sense. Ikechukwu Ọnọha were ma dey tin tie ndị mmadụ we na-afụ m ka ajọ mmadụ. Then Ikechukwu Ọnọha nọ na Biafra Radio now. You know, onye na-afịa na-asị jisike gị ohe Nsụka shall never forgive all of you. Nkwono ohe Nsụka shall never akatakpa will never forgive all of you. Unu ga-atagide afụfụ nke ụwa na-ajụchi m why? Ụmụ unu ga-ajụ unu. Unu ga-confess. What did you people commit in IPOB leadership? What did you people commit? Okweghị unu with Omiomio. Okweghị unu with Uchemefo. Okweghị unu with Wazirike. Even Ojukwu okweghị unu. What a shame! Ndị Yoruba ewerezi anyị na-achị ọchị. Men anọrọ dịka men anọrọ. Nwa na-esoghị m n'ụbụrụ ndị Igbo. Ọmụ Igbo ka mbụ. Onye ka njasụ na enwere two different people of ndị Igbo. Enwere two faction of Igbo people. Enwere ụmụ Igbo nwe ndị Igbo. You be always listening to me. Always listening to me. Ọmụ na-etinye nọmbụ ị gaghị abịa. Tie link ị gaghị abịa. Ọkwa ha edise Metusela na ndị a niile ha ji weje gbaa m wụọ. Ọkwa ha niile bịakwara kịta na-ekele m na ha bụ ezigbo mmadụ defend Nnamdi Kanu. Whereby that what I'm doing is what I took oath for. Oh, ye nwuru n'iyi ka m na-eme gịnị ka m na-defend. Achọrọ m ịma onye ga-apụta one day were ọnụ oji eri ji na-ede si n'obi nwanne sabotage Biafra struggle. Unu kpọchara m sabo. Ọ bụrụ na ya apology now. Unu kpọrọ nwa nkwụrụ he Nsụka nwa akatakpa sabo. N'obi unu na ya biko many of you people ga-ewepụta iru. Onye choose ka amari okpoba Nnamdi Kanu. Why are you calling Nnamdi Kanu? And my born Nnamdi Kanu. Chikbo engwe onye isi metero nka. Onye isi nke adro mma. Onye isi oburi ha ka gwara in the beginning. I have been always saying it. I don't fear any nne no na mafunu can sense na esi isi an magun o esi isi. Yeah, they talk am before. Because after we vro de na ndụ ndị Igbo. IPOB bụ otu organization Chineke nke usu nke ndị ya wepụtara ịzọ ndị Igbo ndụ. Kunu ji dey corrupt or werekwa the mindset of zoological country called Nigeria we bata n'ime.
nne nunu emas onye ndu si onye ndu ekwugo. We are on a movement that is protecting and defending millions of people all over the world. I US asiri na ya juiceness enwere ka esi eme enemy underground. Finally kedu ife mechazi mme now. Finally now our leader Mazi Nnamdi Kanu kama na ọzụzụ okwu ọzụrụ unu anaghị agba ya draw. Ana m agwa unu before onye ndu na-ajụ azụ aja okwe. Ọgwa mụ na nna nke na-azụ aja okwe. Ọkwụrụ na-achọzi ka ị bịa blame be mba o. Mụnwa bụ Okechukwu Ugwu I can never blame etekiri m oath until ojecha bata eje m n'ọfịs ya ma ọ n'ụlọ ya si ya onye ndu mgbe m wetara gị leta agbata obi nwanne ndị Igbo gịnị mere na ịkpọghọdụ m afa dị chacha sef na afụfụ ntara na IPOB mgbe ị nọ na mkpọrọ ntara afụ protest na Ukraine ụwa niile fụ m taa afụ protest na South Korea nke mbụ onye isi die nke mbụ the founder of the IPOB in South Korea. Enye gị leta ihe izere na one of us. Who is one of us? Mwa bụ one of us. My name no na newspaper in Nigeria. Ụmụnne m na-egosi m. Some people are saying na ha bụ DOS. Who made you DOS? I have been saying it. Who made you DOS? DOS who does not work. Na ada ha arụ ọrụ. Ọmụ mere Simon Ekpa bunye ike m bunyere from my program ka o si anụ ihe ọ na-ekwu maka ọma kedu ihe o ji recognize ya m. Ọmụ agba achọ m na-akpọzi onwe m ekwensu n'obogo ndị okenye ma ndị ezigbo mmadụ batara ndụ m because ihe ngasị na mba ekwensu so that he will run because I will make you. Boko Haram are the wicked more than us. The only thing I have we have conscience. If you don't know, we don't have conscience. People like you, people who the DOS. By this time, ekwesịghị hang chunu ninu na nwosisia. Till today, unenwere ike irreconcile with n'ime onwe unu. Una na-eso okwu ebe ezinụlọ na-eso okwu kedu ka ụmụ ya ga-adịzi nne na nna na-eso okwu kedu ka ụmụ ya ga-adị na-ebutere ndị Igbo aja afa sị na eme ihe Biafra. All our friends niile nọ n'ụwa niile mụ nwa bụ Okechukwu Ugwu oke Jakota na Ọnịcha zụọ ahịa na Mbuko Ogbosi zụọ ahịa na Warrior zụọ ahịa na Main Market zụọ ahịa na Lab International gbaa mbọ for that na men knows everything that going on in this struggle. Na na-emere m onye ndu asụrụ nke a mee nke eme DOS ekwugodi ekwuro mana afụrụ m ndị dịka DOS afụrụ m Nnamdi Kanu wee jebe Ukraine wee jebe obodo oyibo ije kpata ngeji dozi obodo m dozi ụmụnne m. Ọ bụrụ na echegharị ho nne-ekwugwa m ekwusi ike o ọ bụrụ na echegharị ho Chineke nke usu nke ndị agha mmadụ unu ga-ata. Many of you people will begin to die very soon. Many of you people ntụ asị ka ohe nsukwa pịa gbuo m overnight. Many of you people ozu ga na-abata from America, ozu ga na-abata from Canada. The high rate of ndị Igbo ga na-anwụ this life. Ọkwamụnwa bụ Okechukwu Ugwu ọsọ kwunu were Nnamdi Kanu na-eme nonsense unu na-eme in this struggle. Chineke nkusu nke ndị agha will destroy all of you. I joined this struggle because I am a truthful person, honest and transparent person. I live in many places. I have tried my possible best to make sure that these people that is controlling this struggle are criminals. I don't want to make it like I'm insulting or this, but I want to let you people know. I'm had new DOS and Abiano they can kaku to me. Open akwụkwọ elute him na tebi. I'm only ha na-eme ka ya wete m akwụkwọ from 100 men na abịacha afrom unu. Ma feed mosia mosigia. Ọ bụrụ na ejiri eziokwu Nnamdi Kanu ji eziokwu were ya eziokwu n'ọnụ. Ọ sị gị never lie. Judge one here when the page m na-eji ọma. Ọ sị na Obinwannem ndị Igbo nke ọma anaghị eme mgbe na report m to him. That is why ndị adu na ezigbo aka na ntị. Adị m afọ iwu Nnamdi Kanu wee na-eme ihe Biafra. Ihe m na-ene anya bụ ndị ahụ niile m nwa na ụmụ fụrụ mgbe m nọ na ọpụ iwe ka. Ndị agboro na-agba ha na-arụ agboro ma ndị na-ere bacha ma ndị bita ma ndị ebekereke ma ndị a na-agba bọyị a na-apịa hụta which na-emere m ya. And many of you people batara na this social media wee chefuzie ebe isi bịa wee were Biafra wee na-destroy ala Igbo. Nkwu na asị m ga-emebi ihe Igbo ma ga-emebi ihe Igbo gaa. M ga na-emekwa ihe Igbo ma ọkwa nka na-eme ihe Igbo. Radio Biafra nke unu so na anaghị eme ihe Igbo mecha promote bụ ihe Igbo. Culture m bidoro na-asụ na culture ya nwa bụ the struggle. The same culture na promote bekwa na the Radio Biafra. Ọ bụrụzi ihe na ahụ gwara unu ka emebe ka unu mechara mebe. Onwe onye bụ m ụzọ bido promotion of Igbo culture. Asụsụ Igbo ka m ji ekwu okwu na Radio Biafra.
asụsụ Igbo ka m ji ekwu okwu n'ebe ọbụla na-eje nzunu na ụna na-asị m ka asụba English esi ana masụ ihe ma mara asụ onwe mgbe efe kịta na ahụ na ha amagharịrị na ebido defend DOS bụ ndị jidere ụmụ Chineke destroy ya. DOS ma gwa unu one day make short video for all of you. Kama the real, kama the real. For kama, the reason I love God, even in Dutch and Agwame, the reason I love God, that no one here zorezona gahemecha putihe no wa. Kama oteaka, on the patient, very good. Nkono na he make it. Abago mafani isi onwunu. Unu ga-enwekwa ezigbo serious problem. Before this year now, many of people will get into problem. That is it gonna yozubiko. Let solution come. Let ceasefire come. Ejim this platform promoting, let bring the old and new leadership in this struggle have suffered and contributed a lot. Stop this hypocrisy you people are doing in the name of Nnamdi Kanu. Stop this thing. Okay, you may destroy a lot of people. Men, no, this struggle is deadly. Now, heavy to be action in the way you are going to see it in this life because of Nnamdi Kanu, the love we have within Nnamdi Kanu, I swear. Ebimna street. I grew up in street. Everybody knows know. Many of you can see you. Madam Dibuna, Madam some Agwazun Ebemsi. Makanam put Budum Batrana Hamanambata. Because they drew my jihaga. Manono one in a Zogariezu, IPO, Mua Sononiz, Muaboketu, Sononiz, Zipatala, Webtirumu, Wegwa, Adibechefi, Wegwa, Iguachebo, Onicha Oku, Garavira then. Mbuna mabehihe. Mbuna marihana hako. Makanechem na the reason you will watch a bonnet, which in the youth on it at Boromo, Mahama Mwa or Buno and Amma of Mofma. Ngwacha Hangwasia. Because that's okay. Nama no okay, can I? And that's because of how Nnamdi Kanu was saying things. Can't you wait him with that? Where water kana Okurada Kariwa Korean or Bundu Kuroku, I said that na no matter what of Negis Nesia Johnny Maptana publish no the hotel. On honor the can, then ask Nnamdi Kanu bros leader Hako. Oh, bros lead now. You are the leader of indigenous people of Biafra. Even then you the mantle. Whatever me about our business, who maybe guy before me. Eme waraboku, Obroku, Naiga no kata, on Nakob. Ezuboten Nafo, and Nana Amaka, Amam no Gemecha Mooney Hendia. Nnamdi Kanu never believe on a gossip. What's you believe him? I don't believe in gossip. If you know what you can do to bring this struggle down, start doing it now. Because there is a time that is not going to be forgiveness. Oh, you can't we don't forgive. Eba hunu zochara. Machina samoru. Mandini na zocha more forma. Unu gapota. Ona nakbo final. If all of you did not appear to show the whole world who is directing or who is sacking Nnamdi Kanu, na kita kunu gafuzi ngebo fire. Mu wana heku. Onwa the group, onwa hebem chori no we na-ekwu okwu. Ama m ifem from my family. IPOB is my property. The same right in Nnamdi Kanu when IPOB is the same right I have. I have the same right. Chokwe try ya. It's chokwe marker because we call it one family. That means one blood. Only have the slogan of Obinwannem Ufobi. If you don't know why I created Obinwannem Ufobi, it is the same thing in English of IPOB, one family. I know what I'm doing. I even named the English one, Obinwannem United We Achieve. Do you know why it's in the United We Achieve? Because some of many criminal it is in DOS, supported by Nnamdi Kanu then. And the reason I attack Nnamdi Kanu direct, because we never see something like that physical by him. We have evidence. Because only is supposed to take care of the family. A family only is take care of Ezbotenna. Ezbona now. Is Romano Aguni before. I'm hate him because of my truth. I'm going to go on a hakumiri. And my gunu kedi me formula. DOS kedi me formula. We write letter. Men muna hana roll worldwide cannot with me. Now dun kedi me formula. We need to understand what uche me for did. Today, unu chani nezo oge gbunu ni negbu esunu ni. Unu ga gwaira you cheme for me. Obri ya hunu jere gba na anwu with this router media. Obro that thing na to God the man unu chani ne ga tezigba afo.
Let me tell you, if Biafra come, many of your children will go by Kwashoko. Biafra just like a freedom, Biafra. Sometimes you know how water. Now this flag in their back, they represent many innocent souls that are massacred by doing nothing. Nothing for on a village name, and I to Hambo. For the Bundi just know how much here or Guasibido. I know the same system indigenous people of Biafra wanted to start. Now, what has he again? I get IPOB. I know IPOB in the media. Manomi Bonajumu, what is this IPOB for? Also, na media. Mono we bohana pochamuba na jumu. Many of you people on a DOS now, but you see, we now blackmail our fathers. I na koso Ohanes Ndi Igbo, the same Ohanes Ndi Igbo. I nejida akoto ka Benjamin Madubuku, where the west that na Ohanes Ndi Igbo said that na DOS in Kabun Kenaganko. Manemu, actually mekunu mara no anyi wa bu ndi bukwa akwụkwọ nyocha. That thing na the kind of IPOB must be written by the book. Okwamubie. That mass na geji pay isi. Okwamujie. I mean go hold the sword. It's one I say mabakwa na aka. Mabana aka no one in. You can't go rag. How are you? Stacking literate. That is what you call me. How are you? I chete behengi. Only one writing everybody na get fishing out. Agwaramunu na ENG create Obinwannem Foundation to fight the enemy of indigenous people of Biafra. Madonna, now your property Nnamdi Kanu. All of you talking nonsense. Ojibru Nnamdi Kanu create. You are talking you are talking Arab nonsense. I create an IPOB one day. Can we go see that now? IPOB is a foundation. It's a foundation. When I reported South Korea and registered it in South Korea, it's a foundation. Have leaders, have administrators. So it's a foundation. We know about that. Nobody idea. Look at what Methuselah. Look at what people are talking on social media. Here and Nemekunu. Ke as me here and Nemekunu. Here and Nemekunu. Look at Methuselah. Look at what we are talking about on social media. So Ogukun Nadeno. Our people are dying in South Africa and getting it hot in South Africa, like in Lagos State. Our land is going in bloodly. Information they went to Igbo through Obinwannem reporters. Ono be na social media na when Nnamdi Kanu na rubbish na social media. Think that we are going to allow that nonsense to be continued. It will not continue. It's also what you mention on Nnamdi Kanu the name. You must stand in the truth, honest and transparent. And any way you see corruption, fight it. That is the command by our leader. Ejimi voice of everything. So all of you must stand for the truth. Stop using Nnamdi Kanu to destroy Igbo land, the land of the rising sun. Stop using Nnamdi Kanu to cause a crime in social media. Stop using Nnamdi Kanu name to make people to feel like we don't know our left and right. Stop it. Or our video, or anybody, Akia the man, DOS, my ODOS. Respect yourself and follow the law of the ancient map. If you fail to do that, Makachuku, Uluke mecha mara that now if you have money, you have nothing. Ofu bullet ip wana. Ofu bullet ip na. And I gave it on a make we have na gunu. I'm gonna die against of anybody. I for none have drive on your fuma. We have suffered in this struggle. Nigeria who are 3/4 to drive away. I could Bugatti here na Japan. Onye so we make Bugatti here na Japan no coordinate to Enugu State the port again. Because of action Omega. Messaging with about that we spend me. All of us on forefront. I need to be an ataziafu. In Azalibo now, on this chorus now, man, no Alibo. Man, no one you give him can happen Alibo and Quadin Alibo. Or form can I know. You are married the Obundo. But we must stand on truth. IPOB was found on truth. Obundo created ESN Akana Junu. How did this ESN go to function? I have a structure what they call in Chekwa Alibo. All of you in Igbo land knows me. Because I have the movement that I started that go down to every 5 Igbo states, other villages. Une were ori mori adunu nanya. Were kura adunu nanya. O me bro ke chuku nwa nkono heso kwa katakpa wike jokwa. Eye.
Unu chenon go akwụkwọ Oxford na Cambridge go nonsense say go think that I will going to fear you. The same Dutch go be ha kan geji letter we there emeghe gị ihe ịmara ọbụrụ m Okechukwu. If you will find any ọkwa mụrụ bịara obodo unu buchara ntụ ma mecha mmegide unu ihe unu ama that na this struggle of Biafra, it is not about anybody. Ụmụnna m nwụrụ na this struggle. Ndị hụrụ n'anya nwụrụ na IPOB nke nji anya amụfụ. I don't listen to any voice. What voice I want to listen is we are free from Nigeria. What are we going to do to free from our Nigeria? That is the only thing I want to hear. Nnamdi Kanu saying Nnamdi Kanu so is nonsense to me. What I want to be hearing is what are we going to do to change Nigeria to fight these governors, senators, church leaders? Maka, many of you people are supporting church leaders today. The same church leaders that deceiving our people, corrupting the mindset of our people, many of you people are contributing to promoting them. The same church leader that refused to accept this Biafra flag in their congregation. Many of you people are hypocrisy, and that is why people like us is here. God created us so that we are going to stand for the truth and nothing but truth. And we are going to use the same international community to destroy anybody using Nnamdi Kanu to blackmail Igbo culture or Igbo restoration. Anything you want to do as only Igbo, you must follow the culture of your villages. You got fear now. Freedom, freedom fighting. You're not gonna maybe freedom fight. We have practiced it. We have the videos, we have the documents, we have a lot of them. Chike Dozem don't have what I have. China Samoru don't have what I have. Nenyanya don't have what I have. Uchemefo don't have what I have. Ike Chukwu Hanamacha don't have what I have. Ike Peter don't have what I have. Anozem don't have what I have. We are the coordinators that is shaking the whole world, making sure that everybody are on track, going to embassy with our face. Today, you know, na biazi me bonye biaso na ngire onye unu je Sokoto meet Nnamdi Kanu unabata werizie we na-eri ndị Igbo mugu. You know the best, you know the right. Ka bịa kọbara unu aka. Ụfọdụ asị gị that onye Nnamdi Kanu say no osego na onye abụ the founder, onye abụ onye isi. Ihe ọ na-emekwu unu. Unu mana mbịa na ma ekwunu ka unu na. Mụnụ mkpachagoro unu kuchagoro ọbụrụ ihe mụnụ maka chi m si ezim ozi. Maka many of you people very, very, very evil. Nnamdi Kanu na have because mụnụ na ekpacha on ground. I know Nnamdi Kanu. I study him. I have saw him in many times on my dream. And if any name ya kpara na dream can name Nnamdi. He broadcast in my family 2 times. That means that is my help is going to come from his preaching. Instead of me being drag by the US, drag by I created this because I have destiny. And when my karaka. Now my knowledge. I understand what Nnamdi Kanu was shouting on radio there for many years. Now run on South Korea and Makuri here nanti where is that aqua and the mafians. Can we put you one thing? And make Nnamdi Kanu day and night. And one yamuru nenu wagabia koroma ko here Nnamdi Kanu. Onya be na fun the lawyer na mafukan ona madam kana fun kaku. Akporo my lawyer jimako ko obi na magarika onye nwe ho future. Think I am the one who make you to even know Nnamdi Kanu. So when you people are doing those nonsense you are doing, with a deadly one. John Nnamdi Kanu Jena Sokoto Kita. Jugodu Nnamdi Kanu, who are those people he call monsters? Just 1 year. John had this question, and only do Obi-Wan Igbos know when they put monsters. Also, when that monsters arise, you people like lawyers here and a Kandara. Now my left and right here. Which is requested by this time. Open a DOS in the two chike doesn't have a mother. Now how my find him and how my left and right here. By this time, I carried now the whole lawyers make the Nnamdi Kanu you to emboro. I could see when they think a lawyer Jimako no supposed to come on social media to talk. Enyeru no oru. China Samoru okwu mgbe onyeru no amuma. Onye ma na-ebukwa amuma na echefuga amuma nke. I hear when China Samoru said, "Nekwenu na atụkwa na onye ndu mkpọrọ." I heard that word. Makamam na ndị IPOB media warriors, they are I can't say ndị are very, they are good. Information no na don't know one na na table. That's why sometimes as I'm getting there they make one hamume man here. Arum na media. And what information no don't know what DOS am with it. Imokombe no na IPOB.
ịmakwa ndị nọ na IPOB, ịmakwa ndị na-akpọ m na IPOB, ịmakwa mgbe m na-arụ public relationship officer, ịkpọ m anywhere you want contact, call me. Unu echefugo na my platform. Na ije check IPOB World News 24/7. Mụnwa create the page. Go and check here mgbe na stream Nnamdi Kanu platform every day. Yana United States of Biafra News. Before ndị guests na have United States of Biafra government, call nonsense, kochiru mmadụ ntibia. Unu chapere mpe, una no go fit move. Anọ m na Igbo, all of you. Agbapụrụ m unu 35 bullets in Igbo land. All of you will be akwago m nne na ndụ. Onye ọbụla bụ onye na-atụ asị na this struggle. Onye ọbụla ji ụzọ awọ wee rie ego ndị Igbo na this struggle. Onye ọbụla na-etinye aka akwado ndị Nigeria government indirectly and directly in this struggle. You can be outside struggle. Somebody like Peter Obi. Somebody ndị anyị na-anọ na IPOB. Mana ọ bụrụ na ị nọ na IPOB, nya bụ na iso wee take oath. We na isi indirectly we na support Nigeria government maka Chukwu. O nwere ihe mere ka ala Igbo hapụ itigbu ma mee gị ihere make at last. Maka na ife mere n'ala Igbo na 1 July 2021. Emere m ihe nna m Igbo gwara m mee. Ọ mụ na-akpọ nna anyị Igbo. Many people na-asị m nwanne anyị nwoke bụ tradition nwoke dị nwude nke asị m akpọzi n'afọ ya mekụzi na fine and good. Onye a bụ onye m feel na nwanne nwoke. Because that is why I'm telling all of you. Na ndị Igbo digide wicked nke bụ na wicked ha bịazi na-egbu ha na-adị nkịrịka. Ana m adịghị ka nkịrịka na-alụ. Elukuru m ka onye agụ na-alụ. All of you, generation papa gị nke mbụ, papa gị nke abụọ akara mma ihe. Adị m ekwu ya ime ọnụ. Ọmụnwa bụ ndị ichie. Nna agwa gị okwu, you must listen. Ọ bụrụ ime ọnụ. Because if any name mepere ọnụ wee kwuo must come to pass. Ị chọrọ ịghọta ma ị chọrọ ịghọta, ị chọrọ promote m, ị chọrọ ịkọt ya ma ị chọrọ ịkọt ya, the way unu si eme ife, una no go fit bridge the Igbo land ancestral map. Una no go fit. Kwefuru Igbo land spirit. Agwara m akwa ọkụ mgbe m bido gọba akwa ọkụ okwu threat bịara. Nsị ya na jukwa ha oke Jakota na Wọlewo. Nna m nwa na ụmụ mere ife, onwere onye mma ka nsi nọ na Wọlewo nọcha na ụfọdụ ama ha ka nsi bi obodo obi. Jụọ ha there. Before ị na-eme ife n'ala Igbo, ị ga-ajụ ese ọfụma. Mgbe esere na ụga na-enye nsogbu na Anambra steeti bụ mgbe m nọ na Anambra steeti. Ana m ihe anyị na-eme mgbe ahụ. Many of you people, Mambajunuju, many of you people know this Biafra struggle. Enweghị ebe unu mere ife n'ala Igbo, unu ji asị unu n'ala Igbo. That is why many of you people hide under this flag, destroying Igbo culture. Look at a guy na to na IPOB worldwide. The good guy na to Obinwannem nke mepere na una ha to ego. Imagine a guy na to na IPOB. Can ife jege eme and assign a jego enye lawyer $150,000. Who are you deceiving? Who are you talking to? Let me tell all of you. The Obuna Chukwu nke kere ndị Igbo, Chukwu kere ụmụ Igbo, Chukwu kere ala Igbo. Emeghe ka ihere eme unu niile n'ụwa. Ịma na ọ bụ ọmụ abụ nwa nkwụ na ohere soga. Unu ihere ga-eme unu unless na bịa apology. Ihe ga-agwa unu ga-eje sacrifice ya one or two things which na mechu unu unu ga-etete. Onwe ndị na-abịa bụ mgbe aka ha bịa meme approach. Na bịa meme approach, ịbịachakwa efu na mụ nwa anaghị esheke gbanakwa. A na-asụ unu hapụ ka Obinwannem. Ịmakwana ụmụaka na-arụ ọrụ kịta na-ekele na ha na-edifend Nnamdi Kanu on social media. Ịma na ọ mụ kụziri ha ọrụ. Jụọ Chukwu ọfọma. These people waiting they know on media. That is why when you go to Google, type Obinwannem ndị Igbo, or type Obinwannem, or type Eke, Ori, Afonkwo, type anything. I focus. Nnamdi Kanu sịrị, consistency is the key. Anama abasaga. Anama akọ ejiro m afa Nnamdi Kanu ekwu okwu. Enwere m future, enwere m destiny. I have destiny. Nwa nkwọ nwonya ma ji ụmụaka nke dị na Nsụka, I have destiny. Enwere ihe Chineke nye m njibi ụwa. Anaghị m ya aka. Ọ mụ bi na Ukraine, ọ nwetara akwụkwọ. Anụrụ m onye Ukraine mụọrọ ya nwa die. Ejem South Korea bie die, onwe onye na-edu m. Onwe onye na-enye m ego. None of you have given me money. Either I give you. Una na-eme ihe ndị Igbo mere gbogbo. Igbo rekọsịrị ndị mmadụ, na-elekọsị ụmụ mmadụ, na-eje n'Enugu steeti na Ebonyi steeti, na-akpọkọrọ ụmụ mmadụ, na-eme ha slavery, na-apịa ha ụtarị, na-eme ha akada dị iche iche. Ije na be mmadụ ikwe ya nkwa na ị ga-akpọrọ ya ka ị zụọ ya n'akwụkwọ, na ị ga-azụ nwa ya zụọ ya to university level. Ozugbo gbata na be gị, ọwọzie slave. Tomorrow no ga-asị South Africa, why you? Maka Chukwu, ihe na-eme ndị Igbo na South Africa bụ ihe nna ha metere. Onye ọbụla ihe ọbụla na-eme n'ụwa na-eme affect in this struggle or anything that happening in Igbo land
papa gị nwere ebe o mejọrọ. Onya menja so onye ọbụla nọ n'obi nwanne kuba aka gị ọtọ na onye ị na-ene anya ebe a agwa ngị sị gị dat na ịbata n'obi nwanne na ịbatara okwu arụsị n'Igbo niile. Ị gaghị afọ ọbara, ị gaghị afọ any sacrifice. Sọọsọ ihe na-eme bụ saraka. And the way se me saraka bụ ịgba mbọ na m mere invest in a human investment. E believe na nonsense unu na-eme. Atụcha egwu na sunu were we na-azụ ESN. ESN ga-abụ eje n'ọrụ ime ọhịa na-ezuzugharị ka ndị ara. Many of you people achọghị ikwu eziokwu maka na mmadụ na-anwụ na ọ bụrụzi ụmụ Igbo na-anwụ. Nna chere ala Igbo dị mma. Ị laikiri ya? Kedu ọ Nnamdi Kanu ga-abịa doziere ya ala Igbo? Ịmana shame unu na-eshame unu. Ịmana unu anaghị agwụ n'onwu n'eziokwu. Unu just chọrọ iji Nnamdi Kanu wee destroy you, divide their ụmụ Igbo into pieces because unu chab 419. Many of you people nọ na IPOB bụ drug dealer ka Igbo. Ihe unu bụ 419. Ihe unu onye mụ na ama wepụta mfesi unu. Unu bụ kọmputa yahoo. Nnamdi Kanu went to Malaysia. Wee gwa unu na ihe unu na-emekwa abụrọkwa ihe anyị ga-eme na this struggle. Ada unu marakwa ama na ụmụ ihe abụrọkwa eji wee mee ụmụ Igbo ji wee biri. Na Igbo na-eme ụmụ ihe a ha ma survive kwa. Ka anyị were nu power niile anyị wee kịta wee fight this Biafra ka anyị naba nke taa ka nke echi. Ọ na-agba ọbụ na Biafra bịa then emezie that na ndị niile na-akpụrụ mkpọrọ na-amagama because of this dirty job unu na-eme. Ka adị sure na anyị were wee gwa ndị ụwa niile release all of you ka unu nata ka were wee say I thank you ma oke na anyị because of ihe ha mere Igbo gboo. Nwere ihe ọgbafọ ha unu. A na-atụ ego asị na Malaysia na-atụ nnukwu ego. Ego ị na-atụ ebe ahụ ego gịnị ka ị na-atụ ihe ahụ? Ego natara ndị ọcha n'iwe. Many of you people are soon put on web 10 years. Negodu imagine Radio Biafra or Biafra television. The cable cook on a banner. Muwabo be one day they spend more than they go than the indigenous of people of Biafra leadership. Platform will be one day, television will be one day, can get Radio Biafra, TV Biafra, this strong. They spend millions, not be one day TV. Now, this is what I want to present in IPOB worldwide. Uneji because of a corona yuku, where we wopum noche. China Sanworu Hafa, or former Hafa. Okay, Unabia could attack my father. How got away? One minute, you check a Malabanku now. Let me tell you, Tuntukur that na my leader must remain my leader. Agwamunu before, Maneni Yano Natakoro, Chuku became up by Ezekita. I said this, oh, Hene, Mekwambekwa Bunye. Happen in Nyanya. Eji mochichi no be one. We Marakandi Igbos wed wicked. Whereas if no be one can name no to accord, how about our leader? You open it for our leader name, only says he cooperate because open our leader Marozi and Kebunatna. No name me, no man alive, and a life I needed in danger. He know. Manon will man the whole DOS now, all of you are with the Biafra. Mokobri derivate Biafra. It can change go format of you name. Makan everybody will have it, but Amuabu Onya Maji. Negenti, Makuna has Igbo of man, who will go for na Cambridge, good nonsense. Now, so Onya Maji, Umakashi, ya, Ebu Makashi, Ebu Akashi. Oh, Nyamabube community. Nke dị na Nsukka kita UNN no. Almost all of you claiming that you studied UNN. You studying UNN. But go to UNN University today and see how that place built like a forest where Ndawsana baby. Mane grew there. Ike inokatase Gano Bodo Yibo Kefebe Makan Agonozi school. How the place was neat and everything running around. Manono Gochara University na Ben Namon and Soka Gocha no Gro Professor Muramu, Professor Shinahoro, where Potasio make at that place the Cabana Boss Abiola. Nane Menmo Nnamdi Kanu Biafra IPOB DOS said. Maybe Mayhem Nnamdi Kanu said Biafra said. Muwanya can't you join and Soka local government in diaspora because very soon Nabataba here. Ununchaga na village. This struggle, Ununchana village. Only open against village where we struggle with that. Mobuno no butakwa mandi new DOS. I'm not going to meru kunu space. I'm going for new UDS. In can work up at the going to Majiji. Let me tell all of you. Now you might be a man and give one maritime at what DOS.
enwere m ike support DOS under the leadership of Mazi Chigedozie. Enwere m ike n'ụwa na ha mana mama menwe ha na onye ka ji wee bịa ka nze na Lolo Nneka Chimezie ozi. Abịa m iziga ozi nne m. Agwachara gị m na gị akpago. Ị kwesịrị ịghọta na inweghịkwa any right to talk about IPOB or talk to Nnamdi Kanu. Inwekwa right ahụ Lolo Nneka Chimezie. Mana nke ahụ gwara gị, how people love it because I know the game they are playing in this struggle. I know. And they will never win me. They will never win me. Oskwanya bụ Trump bịa, m ga-win kwa Trump ha ji bịa. Ntụkwasị ka nwụọ. Olesa agbaburu m kuru sababu ka Boko Haram. Unu sị na Boko Haram na-egbu mmadụ. Unu bụ Boko Haram. I know. Maka onye ọbụla ma eziokwu ihe ọjọọ unu mere. Unu achọba ka unu gbue. Ọ bụrụ Boko Haram. Ọ bụ the pattern of Boko Haram. Ndị Igbo bụ the first Boko Haram I know. The first Boko Haram I know. The witness of Boko Haram I know bụ ndị Igbo. Ọka igwube wayo. Okay, bịa ka idobe ba na onwere to God sink be ego nke na-ekwu na social media just ka iwe na amara na danger day so no kara gị mma ichigharị because na South Africa na choose because of drug kunu na-ebu dia all drug kunu na-ebu na South Africa nothing more ndị na-azụzi anyị na South Africa one kunu dị anyị na-eje obodo oyibo ebe ọ bụla anyị na-aga asị na Nigeria na unu bụ 419 unu na-ebu drug unu na-eme ihe ọ na-echu anyị afa we can move forward. Unu mechie na South Africa ebe eje gbube ndị mmadụ anyị n'ala Igbo. Chọọchị nke a na-asị na Ebube Chukwu na ọzọ obodo mere amakwa mmadụ onye nwụrụ dị n'odiri na mba obi ajụrụ obi anọ esi nke ya ihe niile eme n'ala Igbo na-esi nke because almost all of you papa unu bụ ajọ mmadụ criminal bandit. So unu amara kwuru ga-esi we ka mkpunu ihu the love of Nnamdi Kanu so much. Let me tell you, Nnamdi Kanu mana amamife ndị a niile. Ka mkpunu ihu nucha na-eji we love of Nnamdi Kanu na-achọkwunu unu were here we deceive ume Igbo. Biafra can never take a place in Igbo land without respecting the honor of Igbo race. Ichokwu na amakwa aka mo. Imo nwe okwu Nnamdi Kanu kwuru about Igbo, we research ya, we fu na eziokwu na nwere ndị bụ ndị Igbo. Na ndị ogbolokwu bụ ndị Igbo. Mana anyị nwa bụ ume Igbo. Enwere ka ịgagide n'ụwa afọ ebe anyị na-achara ed try kwa ya o anyị na-ekwu okwu na public enwere ike ịgagide n'ụwa afọ ebe na-achara ed so before weta ọnụ n'obi nwanne ndị Igbo before weta this ọnụ na this platform o were m ukwu okwu ma were ndị atmosphere na design ụmụ Igbo instead of ịbịa nwe ihe na-akpọ a strong hard talk show or a strong open challenge unu ewere ụmụ nwaanyị mmadụ ma ọ bụ nne mmadụ wee na-eme akaja unu enwekwa nne ono ki unu na-eme Lolo Nneka Chimezie unu ewere korokoro dai tinye n'isi unu enwekwara Obinwannem atọ. Do you know the reason of Obinwannem? Unu eche na Obinwannem bụ fancy unu eche na business ka m bịara ime ọ bụrụ business ka m bịara ime ka m egwu wayo ị ka nwee knowledge igwu wayo when I go to the club almost wayo call of them na-egwu na-azụrụ m afịa na-arụrụ m ọrụ na-enweta nwa chọncha ego because enwere m future. Ndị na-asọpọtụ Nnamdi Kanu na-akastigate ndị Igbo weten evidence unu ja castigate Lolo Nneka Chimezie no weten evidence unu ja castigate Chemefo no then unu asụbago kita DOS with evidence ha ja castigate Nnamdi Kanu okwefuru win n'anya okwefuru win n'anya. Do you know why I love this life? Chineke kechara ụwa chọọ ya mma. Chineke kechara okwefuru Jesus Christ ma Chineke ka ọ bụla na-efe the word is good mana mgbe ị ga-eji wewe man of the good you must sacrifice your difficulties. Because if you sacrifice the difficulty, a man is gonna be happy. And in a difficulty, a man I wonder what getting away. And when he make the no wa corrupt people, man come man kojo. Ụfọdụ na silent ndị mai aji ha mere ka arapi kuzie ekwu n'ụwa. Mana ịmahazi na ihe megide Nnamdi Kanu ji wepụta na social media wee na-agwakwu ma Obama okwu nwere reason. Today many of you people now on social media kedu ihe unu na-ekwu ihe gbasara ndị Igbo ihe gbasara IPOB mana unu na-ekwukwe ka o si kwesị ịdị. Onye nwa mere o ya bụ sometimes unu kpọọ m private onwere ife ọzọ na-ewute m na-abụrụ na almost all of you bụ ndị agha na-ekwu okwu gburu ndị Igbo n'agha suru ndị Igbo imi ọ nna unu.
Can I be with so good because we're meeting very soon. We're meeting very soon. Before my after computer, before my Jen and Lolo Nneka Chimezie, at least or Netiezi when a gerezie, Ndezekit and Zio knows Lolo Nneka Chimezie, more mapo. 3 say Kuanamo Quatris, so 30 minutes or 40 minutes, I don't know. Because all 1 hour can now. So Arapu Monopo, here Basara DOS new and DOS old nge make as a topic maka oto akita now Emmanuel jere block on my page. My YouTube were almost $15,000, 50,000 subscriber because nana kwado Simon eba. The same autopilot njere nyaka kan go pota arụrụ ana ha na arụ na mmegha ebele. Ha chadi ne bata Obinwanne we megide ihe niile mere nehe m anya ego, nehe m anya ihe nge na YouTube. We require the same heart into we support or Nnamdi Kanu hashtag Nnamdi Kanu. I know they forget them hashtag Nnamdi Kanu, hashtag Nnamdi Kanu, hashtag Nnamdi Kanu. We they publish them every day by day. Where we can protect the image we have suffered. No one did Kuroku before so that now no na image and Deje go gadia wori. Onu ga no na mara na eku makadia for down. Kedan I know to mara claim a leader of whatever of Biafra down. Biafra abro ordinary things. Biafra is a spirit. Or bagi me people will see it on about 2 ways. Or bagi aside John mother able ide kueri na rap to nwogi. Or bagi as ezigbo mmadụ dị ka enwa si webere ezigbo mmadụ uche anaghị ma aka na anya kwuru na ekpu m ka onye ori. No mara eziokwu nkubere for as say go 10 years, this go 40 years. Then isochago mi ha kedu de godu n'ebe m nwanụ n'umu mere something that against of the struggle ka se ekwu okwu ndị akara m na ndị Kanu we kwuo gwa ndị Igbo okwu yotago akara m ya we gwa ndị Igbo okwu mana ọ na-abụ na agụ na because of you aji hunu na-eme unu feel that unu the smart ka peta kwanu. Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Ebumnobi anyị iweghachite ugwu na nsọpụrụ ahụ eji mara ndị Igbo n'ala Igbo. Ime ka ihe ndị ahụ eji mara ndị Igbo chapụta dịka ugo site n'inwe mmụọ nkwado na ịhụkọrịta onwe anyị n'anya. Ịhụ na ahụhụ na mkpagbu dum anyị gabigara na mgbe gara aga bụzi nke echefuru echefu maka otito na ọdịmma nke ọdịnihu ndị Igbo. Ịkwalite ọdịmma ndị Igbo site n'igosi ịdịkọ n'otu na agamnihu. Ịhụ na ndị Igbo jikọtara onwe ha dịka ukwu asịsa were ofu obi na-arụkọ ọrụ iji hụ na njirimara na omenala ndị Igbo na-achawapụta ka ihe na mba ụwa. Ịkpọlitekwa mmụọ ndị Igbo ka obi sie ha ike ma na-anụ ha ọkụ n'inwetazu ebumnobi ha dị mma maka ọdịmma ndị Igbo n'ala Igbo. N'ikpeazụ ịhụ na onweghị nwa afọ Igbo ọbụla gaala azụ na mbọ ahụ a na-agba maka agamnihu ọdịmma na nkwụdosi ike ndị Igbo. Maka ajụjụ na ihe ndị ọzọ ị chọrọ ịmata gbasara ebumnobi anyị, kpọọ Director Nwa Chineke Okechukwu Ugwu na mba Ukraine na akara nọmba +380 975 221413. From the streets of Amber. Yeah, umune mekene kwa munu biko nu Across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling. Can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the
drums. One heart, Obinwannem, united we achieve. Restoring the culture, that's what we believe. From the ordinary to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obi-Wan worldwide, the movement is here. Igbo global, raise your head high. Our men will never, ever die. It's more than a page, it's a spiritual loan. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. Ya Igbo m nze m ọzọ ekelekwa m n'ọzọ onye amere m ada abịazinwuzi program because na nwanne o nwere ndị ma ife na-eme so ọ ndị mmazi ife na-eme ka nyere ụmụ Igbo aka na ọ bụrụ ihe social media but ihe nji wee bịa na social media bụ na at least ohe Nsụka emegoro m ihe m gwara ya wasa gwa m na ihere ga-eme DOS niile na ihere ga-eme ha ebe ha fụchara onye dịka m ha ma ihe ọrụ nrụ ha na ka na-akpa akpa a ga-ebu na ha chere n'ozu na ha take time. Then let me now come to Lolo Nneka Chimezie. Yeah, after my video email, me tikwe ebe okwutu na mpụ okita. After my video email, at least yenji choka nkwu okwu maka gị nwa bụ Lolo Nneka Chimezie. Mụ na gị ekwuo na mfụkwa gasị ezigbo nwaanyị o. Afọ ngasị ezigbo nwaanyị, afọ ngasị nwaanyị at least nwere conscience. I'm telling you the fact, and the video gwa m emego m ihe. Mana ọ bụghị ọba ime the video. Maka na okwu m bụ okwu m. Ihe m chọrọ bụ udo ka m ji mee the video. Maka na mgbachifu m ihe njikwa ndị IPOB ma ndị DOS okwu ahụ m gwara ha because they are evil. Even he protect Lolo Nneka Chimezie, he protect the evil people, dangerous people who without a good heart. I work with them. Ndị worry woni nemu na ha mama ndị no na China. Na je do SM ofuma o. Hanasem obodo Biafra ka njije obodo ebe family mana ata ofu because na m na focus go nche na Biafra na bia nke ta ka nke echi. Na agwa meeting mu na gị mere nkwa gị sị gị na ọ bụrụ na ị chọrọ ikwu maka DOS maka na gị nwa na-ekwugodi ekwu na-ekwu maka na ndị na-ekwu maka DOS all the wrong from what I signed. And I told me they akparịbe gị as nwaanyị like otu ndị as akparị mmadụ. Adị m akparị ụmụ nwaanyị anyị. Ada dọrọ ama na France ịnụ ofuko si kparị mbụ ma asọ mana Ọchukwu ga-ekpe. Nne m anwụgo nwaanyị nkwọ. Onwe onye kparịrị m agaghị ata afọ ụmụ ya agaghị agba ọbara. Unless your apology, makana kono Hensuka will never forgive anybody. J. Joes, Sebem Sab Monya Maju Makashi in Kedin and Soka. You don't go fake pronounce your place on public. Makani J. Joes, Makawari him name. Mwane Kwezioku, Ezioku can ne Kuruso Ezioku get you where they stop there for ne Kwezioku, natural hin Wezioku. Umi bana atara afuna because unu not na country is secured. Unu country need protect unu. Unenwe think about our people that die because of blackmail and propaganda unu Biafra me. No conscience. So Lolo Nneka Chimezie biana na social media they protect DOS. DOS are not the right one to protect. These two things keep saying what Lolo Nneka Chimezie. I'm telling you, I'm one again kuonamfo. Mean with a good intention. Mani nagazi in wrong direction. Nnamdi Kanu with a reason. Ojine mi honeme. Which is the reason? I don't care. More particular, I don't fucking care. I don't fucking care. Now the reason Lolo Nneka Chimezie because even one Igbo for that now openly use one akita na witi there listening with Igbo organization. Brea kamon agoro ko bi one ndi Igbo bia ka ero colleague afun ndi ani nekiti na ha gbo okwu ha na abata. We are going. Okwu mu nwanyị akita bụ ndị otu gị. Bring them down.
ha ga-arụkarị DOS n'ọrụ n'ala Igbo. Ha ga-arụkarị ndị a bụ ụmụ Igbo. Let them go. Ụmụada ganụ chịkọnụ ụmụada n'ala Igbo ọnụ. Unu ejizi n'afọ Igbo destroy Igbo. Ị nwere ezigbote vision. Ịsụ na asụsụ Igbo ka ị na-akwalite. Onye aka Obinwannem na-akwalite. Hapụ ndị IPOB. Asị m hapụ ndị DOS. Even IPOB rapụ Nnamdi Kanu. Na be nna gị na nne gị chọba ndị a niile gị na ha bụ otu. Anyị Ugwu Okechukwu we use Obinwannem ndị Igbo nọ n'ala Igbo. We move together. Ndị isi ụmụada Obinwannem, I will connect you to them. Ndị a bụ ndị anyị kụziri ọrụ. Ndị DOS na we teach them job. Ha sị na ọ bụrụ ha pụta kwuo. Ị na-protect ndị a, their dignity will die. Lolo Nneka Chimezie. Ha bụ DOS. Ha bụ ha. Anyị tụrụ ha n'arụsị ndị Igbo. Anyị tụrụ ha n'arụsị ndị Igbo. Tụọ ha mana anyị kwekwara mana n'ụka. O nweghị onye ọbụla na-aka ụka n'ala Igbo arụ ga-afọ. Ha ga-adịcha ka ndị erichara gbọọ. We carry this flag. I know they forget them. Ndị IPOB ala Igbo niile buru flag jee n'ụlọ ụka. Ka wee yọọ Chukwu ka onye nna anyị aka, yọọ Jizọs nyere anyị aka na anyị chọrọ inwere nwaanyị from British company called Nigeria. Reverend Father, Pastor, still wepụ this flag. Na flag a bụ evil. No, I cause a crime because na ha na-atụ Nigeria gọọmenti ụjọ. The same Nigeria gọọmenti ha na-atụ ụjọ kịta ka many of them na-apụta release Nnamdi Kanu. Disaster. Nobody ha na-akụ eri. Ndị reject kwara Nnamdi Kanu because when you reject this flag, you reject Nnamdi Kanu. When you reject IPOB, reject Nnamdi Kanu. Any organization created except IPOB can never survive. My signature, my stamp, in South Korea as a founder of IPOB in South Korea. I am the founder of IPOB in South Korea because when you hear founder means that registered, official. Official, may you do official. In Ukraine, they know how I perform and make sure that government of Ukraine recognize embassy of Nigeria in Ukraine. They know that Nnamdi Kanu exist. Imam Biagwa Monye Chike Doze Mobo. Imam Biagwa Monye Neni Yanyabu. Or Karomonde. Alozie Mobu Ike Peter. Or Chukudo Form or China Samoru. These people, I have talked to them on telephone. They are not for Igbos. Chukudo Form claimed that he loved what I'm doing. But look at how many years they left all of you. Nnamdi Kanu left all of you. You could not even make a single achievement. Only gossiping on social media with Isaiah Yoba, people who don't know left and right. In a second, Nnamdi Kanu no need to record your work. Which DOS can Nnamdi Kanu work? Nnamdi Kanu no chana pota. Where food that no matter the biya kebiya. Eso no yes Nnamdi Kanu na my platform aka no wepu onye ndu abịaze na-eme program. Eso no onye wetara idea ka chọpụta ndị ga na-abịa ekwuchite Nnamdi Kanu dịka Metusela now and Yacharugo. Nonsense ha na call na social media. Ndị abụ new DOS. Let me they are new DOS. Ma mo be mafa gị. New DOS. Imi ihe zizuru game to stop this nonsense. Metusela, Metusedek, Acharugo. Now these people Makachuku. One thing we make it to tell them to stop that nonsense to attack anybody. Focus on our own problem. Yena gunye bu kangwa kuni hengwara the old DOS according to Tunu Sikuo. Manam na gwa the new one. Makineja gun new one na old one cannot stand again. Makana ayi wano ne cheha ka ifu ka age stand there. Ayi waka haji ruoro. Oru aka yi ka haji empompo na Radio Biafra. They don't have future. They don't have structure. They don't have face. So no one haputanu because na machi maka kuna IPOB maka no follow na ekwueri ama mi hadaro ama na call na page ye na sna Nnamdi Kanu chase mewe mu nwa ba katakpa nso ka nwe ike job kwa atomi na bu atomi na emekunu ma una go unu ge mecha nwe problem o. Let me tell you, you can't defeat Nwachukwu. Agwarmu na bate aloye ifaye jofo omeriko melo gunu mokozo konu omeriko melo gunu makabaribe omeriko melo. I don't need the credit of evil people. I don't need you to give me credit.
Mana aga m agụ unu ga-emecha hate the most people who love na this struggle. Nchọkwana the o nwere ihe Chineke na ji wee karịsịa ekwensu ma ihe niile na-eme n'ụwa. God said okwa Chineke unu si na Bible unu si na Chineke sịrị ekwensu ya jee n'ụwa. Ya jee mara ihe ọbụla ọ chọrọ ebe a. Ọkwa o setụrụ ya with ụwa na. So automatically anyị nọ n'ụwa bụ anyị nwa nọ na uwe ekwensu. According to Bible. So ị na-eme ihe ọbụla ị na-eme na-akpa ekwensu na-afa ya ekwensu ka useless religion leaders afa ya ekwensu. Ekwensu afa ya bara bifo amụọ nne afa ya tachabeghị ekwensu. Onwebekwa ihe ekwensu enwere ihe o mere gị. I never see ekwensu before my life. Ekwensu na-afụ bụ otu amụnwa si wee gba ezigbo mbọ na IPOB day letter official letter to Nnamdi Kanu with Obinwannem Foundation official letter. These people kpachigide wee ruo Nnamdi Kanu aka. Enwekwara ka esi wee kwuo okwu na onye dị ona na-eme ọfụma. Enwekwara ka esi wee sị m mere ọfụma mebe maka na ọfụma na-eme abụghị for you criminal in IPOB. Ọfụma na-eme bụ na love m ndị Wọlị Wọ. Ụmụnne m na Wọlị Wọ, I love them. Na mbuko obosi m na I love my people who hapụ n'ala Igbo. Ndị Abakaliki nọ na Bacha na-erecha ihe ndị a niile ma ndị na-akwa baro ma ndị na-agba ọkada. I love them. I saw how they are suffering. I saw it. I have left that place almost 18 years. But the memory is in me. I'm a fronta na Nnobi. I'm a mudu akajemem na Nnobi. But I don't think about all those things. I think about when I come to abroad and see that anybody can survive in this world. Ọ bụ na enwe ezigbo government. Mwe si na amaghị ekwe. Mwe ba IPOB. Mwe bata na IPOB. Or Bruna, everybody for leadership of IPOB are criminal. Social media. Because we talk to phone, we discuss, we ask questions, but when we ask questions, they suppress us by firing us. So fire. I will sue you to the court of anywhere you are. Many of you people the wicked, make them wicked and make them attack them half an Igbo. Where do Obodo Igbo? Where for na law? Na control on you kumonyenta. Nyaka ya funje kwoku na chakesi anya. Why? Because na bench choputara na ihuru na emu Igbo be intimidation ka njiwe na azo. Na ala Igbo kita bi ikwu asị ka eje gbuo ogi. Onwe ihe na-eme kita na asị ka eje gbuo. Ndị ke na asị ka eje gbuo ogi. Ndị DOS with ndị ani na-ebu ESN. If you people did not tell us, boom, Igbo to na Igbo, boom, name information na Igbo, ihuru ji ESN eme, oge ga-eru mgbe m ga-eme ka ndị ụwa wee fụ na ESN abụrụ ihe kwuru ka a na-eme ka na-eme. Ana m akwado ana m atụ ụtụ mana unu zuzukwe nzuzu na-abịaghị gwa anyị ihuru ji ESN eme. Anyị ga-agba mbọ fụ na ndị ụwa leberere ya terrorists ntụkwasị ka nwụọ. Ndị Igbo avid nọ na America, I'm warning you people with my blood. If you people no respect our Igbo by letting us understand who are those ESN, Iman aga memeku ni ihe na-emu na DCOS. Ngemeku ni nga suru no fona na. Unu ga-agwa anyị ndị ESN agwa men na ndị kan na What these people men on the chagaru ESN? We need to be contributing money and sponsor them and make sure they protect our land. We don't beg anybody to protect our land. We have the right. So I don't need to hide in the forest to protect my kingdom. So all of you when don't know what you they do now this struggle with Nnamdi Kanu when they go ayo. Kwakoba kwa ngongo. Kwakoba kwa ngongo. Obra is David. Obra is with new DOS. Monster of IPOB don't know who is in Nnamdi Kanu. Jukwese. Okwafa madu jukwese. Ega hafu mebe na support evil. DOS only hemele na this struggle that are flat. That is the reason I support Simon Ekpa. I support Simon Ekpa because that sit at home is the only thing I get you when make and buy man arrow na abia na nsogbu na abia na ifa na make it na abia. Ama me DOS na Governor of Anambra State megidere e hope here. Munwa so no onye izizi dey na page here. We will not take order from Nnamdi Kanu to stop this sister at home. Una na mecha screenshot. Agwa m unu ga-eji we na kpo n'ini. Ụfọdụ si na court video. Obi court cha video bi yenye Nnamdi Kanu for what? What is that nonsense is all about? Nnamdi Kanu bonya fere be kuma bonya Nsukka. Do you think Nsukka don't know anything? Na yara. Do you think many of people think that this struggle people property or I don't know how people see this struggle because some channel what do you know
onya me unje ezuzu onwe ihe unu nwere unu ga-enwe conscience. Okay, iche na ọ bụ na otu akịta na ahụ asị na ma bụrụzi IPOB me maka na move on. Ndị na-abụrụ IPOB na-eme ọfụma. Jee park na ihe ọ na-eme na destroy Igbo culture. Where sexuality movement where when they destroy ndị Igbo na unu na-ege ha ntị na-share the program akarakpa ga-etibuchi unu na when the time come. Anyị nwa na-ekwu ihe ga-eme ka ala Igbo dị ma na-agụ unu exactly how our ancestors lived before today. How our ancestors live and live long. Unu achọghị ịga anyị ntị. Emechu na sị Nnamdi Kanu sị Chineke ga-akpụ n'ọkụ. Many of you people hear Nnamdi Kanu on television. Hear everything Mazi Nnamdi Kanu said. How many of you people have fulfilled one one message of Nnamdi Kanu? How many of you people? Or Metusela? Or Chukwu become Okpareze? Or Nkekporo Nwe Acharugo? Or Achebe Paul? I've never commented in Abaranze latest version video merekita. Abanyegi na oburu ihe niile Abaranze kwuru ebe aka mụ na ụmụ asị m kwube nkwuo. Mana ọ gwara unu exactly what I know. Ana ọ mana mma ihe ndị a niile. Maka Abaranze is monitoring everything. I can gwara ya n'obi nwanne si ya, come and start telling us what you know. Ọ gwakoro Biafra banyu ike. Radio Biafra could not even promote the radio, the music of Abaranze or Sample Master. Today, President Naku Sample Master music 24/7 on Radio Biafra. Naku Egwu Abaranze 24/7 on Radio Biafra. How we was doing it before. We was even looking for people that are going to sing about what we are sing song for us. Mananka gura gemero ki promote here. Chotandi gana bia akuzira anya ihe dị na Biafra wo no way. Chotandi gana bia akuzira anya what culture of Igbo is talking about no way. Une create the amamihe ga-akpọ ndị USB. Amamihe ga-akpọ unu bụ USB. Ọ kwa ihe aka m gwagidere unu na-emegheri. The same USB unu je makpucha bridge unu je makpucha unu ewerezie Nnamdi Kanu when they promote evils nene unu niile. Ndị mara na afụzi na bridge na Simon Ekpa maka Nnamdi Kanu una na-efiri no na-achị save Nnamdi Kanu whereby he destroying Nnamdi Kanu closeness. Mana nne unu na na-amachi ọchị. Ime nge achị ọchị, none of you will still suffer for it. Ndị dịka anyị na-anwụ na-enwe anwụrụ because na we will never back down on truth. Anyị achọrọ ka page anyị bụ 1 million, 3 million. Obi Kuba na page ya erugo itself 10 million. Or publish ihe maka na 1,000 na share. So what is the essence of you getting nonsense people on my page? What of the reason? Do you think I started this Facebook or media things today? 1 hour ago, I started this media. Eso mu rọrụ na media IPOB. Before Chukwu became ma Metusela hapụta, ma Talugo ha. Now we dead there. Unu na Chukwu gịnị mere eji chụpụ Okechukwu ugwu? Unu na erumo, asunu je tackle bam, block bam, report bam. Agwara m ya mgbe na-arụ. I know how they work. Onye ka nji weje ndị India recover with ndị mmadụ na ha ma ife dị na media. Maka na unu channel enweghị future. I suggested ka I write something like Facebook. That is when they say no. Na he nwere ego. Njese can start can rụọ ya. These people say na mgbe m bidoro ya na nga submit ye. Na submit ihe ma ha anya. Ka mburu no onye na control na wetara report cha. Na nga submit every my dream to you DOS. Kedu onye wepụta law nke bụ na onye nwe akara aka a silent here or snob ihe unu kwuru onye kwurie na-emego e before anya abata fine and good. Then all of you will die outside country. All of you will never come down to Igbo land. Maka abata my IPOB as Biafra. Abata my IPOB as onye Igbo. Onyamen, all of you can never survive this heat. Try one yan. Try yan now. Akunu na afuko nada. Blackmail unu neme. Or game or worse ka ọ bụ. Ihe nga advice ngenye ndị ani na-ebu ndị na-eklemu new DOS and ODOS. Focus on where we can now bring our people together in our land. And ọ bụrụ na prescribe guy IPOB no na majimu this akpakrati gom useless lawyers not by the side of Mazi Nnamdi Kanu. You people have to dump that name and make sure that you people went and protest life and property in the name of Igbo nation. Mono sukwa na obrie ana mekwukwa nke mo gabu nkwuo ekwukwa m ihe agbegbe ekwukwa m ihe ana mebu na ekwu ana makwakwu nie maka unu ade neni made neni unu ade neni made neni. The problem unu na-enwe bụ na unu neni made neni unu che na unu kpọ Nnamdi Kanu ndị dịka ya tụba ụjọ
unu si no onye ada gesi Nnamdi Kanu mu atubu ujo adan mo obodo agbo ekpo master prophet na rubbish na that place na rubbish in a fight nwunye Nnamdi Kanu master prophet he get take ezigbo serious problem he get master prophet he get take ezigbo serious time okwegwa m no so mo for he get take ezigbo serious fucking time if you talk to nwunye Nnamdi Kanu anyhow Chineke ga-akpọga ọkụ anything nwunye Nnamdi Kanu mere nwunye gị ga-eme 20,000 times master prophet be very warned. Don't talk to nwunye Nnamdi Kanu anyhow on public Chineke akpọga na nwunye gị niile ọkụ. You will respect yourself. This is not Igbo culture. It's not a spiritual leader. In attack nwunye Nnamdi Kanu for what? Unemukwa respect nuna. Abu monyi Igbo. I know the Iwu Igbo jaga. And may defend every Igbo man on this struggle. That is why there's Obinwannem Igbo. Onye si na ọka mekwu na bịa kwuo. Respect ụmụ nwaanyị Igbo. Oya kunu megidere FFK nke Yoruba wee mecha nwaanyị banya akaja. Nobody to speak for her. Obuze nwunye Nnamdi Kanu. Do you know that what you are talking to nwunye Nnamdi Kanu is the same thing like the US talking to Nnamdi Kanu? Unemukwa respect. Omakano nwoke na-agbu n'okwu. Imepe page otu a ị na-adị ka onye na-ele n'afịa. Imepe page gị na rubbish. Ibu spiritual leader. Ifuru mgbe atụrụ nwanne nwunye gị mkpọrọ. Spiritual leader nwụrụ anwụ. Master prophet be warned. Don't talk to nwunye Nnamdi Kanu anyhow. Don't talk to nwunye Nnamdi Kanu. And this lawyers na-ejekwu Nnamdi Kanu. Gwa Nnamdi Kanu that they are insulting his wife. Not on social media. Respect that woman. Respect that woman. Chineka unoko. That is why Lolo Nneka. Everybody go back to your family and dress your family. Many of you people rather dress to family, not even on social media. Or this can be with dignity. This is not happening about the whole world. Here and the make so Nnamdi Kanu have fools or when now. The woman in one. Open a woman Nnamdi Kanu so like Mtuasiko Hensuka Peg woman of that. Nka this Germany. That's why I love Simon. Because Nnamdi Kanu, so who can do anything to make sure that the whole world listen to them and go to prison? Simon will be only seen about 15-1, and he did it. That's why I give him credit. No matter that he, now. He get defeated in this struggle. Who are you? What have you people done? In as a master prophet, imepepe jigina komwa nyon ihe na mekwagi. Adadora man come on na bu mwaso na Facebook here. Do you see me when the main shot? Ofo kwa ga gwa na ma jijiji. Because yana traditional market one head go je bank na wa obaga block ba go okwa ndo Igbo okwa umu Igbo. The same thing Anambra state mere umu Igbo ni nembo a. O state kwana. If we not take time in this struggle will become a regionally war. Back on Haga, Yakanja Gwando be one on another village. Une take ota Haga regionally war. Makana somebody like China and Wood and to your people I know. Ohama Naki here meha. Unu ga choba peace. Kebidoro ga choba peace. Unu me honu kwa kosire. Biafra nyerunu respect nyerunu anya be na kwaye Nnamdi Kanu even mbasiri Nnamdi Kanu na ye need ka kponde mmadụ ka obia na this so na afara ibe. We did a lot of things. Mana chọ mi be ekube something ga be kwori ka sno na prison na egwu. Master prophet, if you insult Nnamdi Kanu again, I will make sure that you are not going to be respected in this world. I will write a things that anywhere your children wake up in the tomorrow, you will never see you found. Don't worry about one and in a body wine. Munye go makuye. Your wife or makuye. So in a major program, munye Nyabu, you to with photo munye Nnamdi Kanu. Get ye. Or I suspecting you. Kedi munye Nnamdi Kanu meregi. Ige juwe weriye. Na koto ya. Na kuka.
kedu ihe nwunye unu megidekwuo Simon unu chari na-emecha na ọ na-ara mmadụ ọ na-ara ọ na-eje edi na ezi nna kedu onye mere ndị Igbo that is why I am praying Chukwu Okike Abịama destroy ndị Igbo anywhere they have property in this world. Ekpere na-ekpe every day of fun na ndị Igbo destroy ndị Igbo niile. They have been the acid of ụmụ Igbo. Ebe ọbụla ha je 419 drug dealer arụmarụ moshi agadi nwoke dị ka gị mụkwara nwa Nnamdi Kanu kịta na ịma na mgbe kọrọ nwunye Nnamdi Kanu na ịkọgọ kparị ọnụ ịma na mgbe kọrọ nwunye Nnamdi Kanu na ịkọgọ nwunye ọnụ then kedu ebe unu siri bịa ụwa unu enwekwa ọgụgụ isi atọ unu enwekwa ọgụgụ isi social media mezuru unu na-ayị ara unu ka na-ayị ara unu ka ndị dị ka ya yi ara abịara m na this Hamburg gịnwa bụ onye mkpọrọ nye m nọmba Kanu nye m nọmba nne anya you refuse mana mgbe nọ na that place o nwere information ị chọrọ ịna m mgbe nọ na Ukraine ndị arụrụ a na-ajụcha na this struggle na-ekele m dụbụ ezigbo mmadụ ndị dị ka anyị rụchara ọrụ na na-agbagharị maka unu nwere access to Nnamdi Kanu and so fucking what so unu nweziri access to onya ka Buhari ji eme ihe ọ na-eme Tinubu na-eme ihe ọ na-eme ọ dị ka ọ na-adị wicked Tinubu have been doing those things because Tinubu is doing it because they know ndị Igbo onye nwere right ọ chọ ka ndị ọzọ niile nwụsịsị ya ị na-akparị nwunye Nnamdi Kanu ihe ra dị eme unu na-akparị Lolo Nneka Chimezie maka o kwuru okwu jụọ ajụjụ Nnamdi Kanu have saying a lot of things on social media about our ancestors our fathers onwe onye kwuru okwu mana ndị nke ajụbagajụ Nnamdi Kanu unu na dodge save suru that na ịchị ịjụ m ajụjụ come and ask me I believe in debate onya zuru unu mebe attack of ndị unu eme attack avid ọ bụ Nnamdi Kanu na-ezi ndị media attack ba ndị Igbo ana m ajụ unu avid ọ bụ Nnamdi Kanu sịrị attack ba ndị Igbo in his name no attack DOS ure na-eme express unu attack cha DOS ta DOS ama attack unu epush gide ha na-eme nonsense a na-eme instead of even on social media na-ekwu ka ala Igbo ga-esi dị mma unu na-atakịrị ndị mmadụ ihe njisi ka ngwu ndo okwu ngwara unu tata ya because na ọzọ amadịkwa otu ahụ enwekwa m time unu mana ana m agwa onye ọbụla gere m ntị n'onu onye ọbụla na-eme ụmụ Igbo akaja na social media desist ma ndị na-ewere isi Lolo Nneka Chimezie tinye na crocodile desist ọkwụnụ vie ma ka anọdụ gwọrọ sọsọ e comment na session ya because we will make sure that you are going to be jailed and to be arrested and to be persecuted. Obri haka iji join IPOB. We did not join IPOB to be castigating and blackmailing our brothers. Among ebunu suwe muta nonsense unu neme. Onye butone ekwu ka ọ dị ka na support Nnamdi Kanu ka ndị ma whack all of you. Say truth, let truth set us free. We are dying in Nigeria because Nigeria is blackmailing and lying to us. Ndị Igbo bịazie na they claim na Haji Biafra ka ha nwetara freedom na asị juru n'ọnụ. Ekwuru pretenders kwuru China ebu. Onye bịa na page mmadụ ọ na-ekpu anya. Onye ọ na-support Nnamdi Kanu, onye ga na-support Chike Dozie, onye na-support he cannot stand on center and say the truth. Master Prophet na amen nwunye Nnamdi Kanu insult. As onye Igbo nwere ike ịghọta na ọ na-eme Nnamdi Kanu insult direct. Nnamdi Kanu ọpụtago one day wee sị na nwunye bụ onye arụ. The same nwunye Nnamdi Kanu bụ mgbe foto ha naked ha pụtara mgbe ha no hotel or something like that. We try to make sure we shut it down. The same this woman. The same this woman ka asị na mgbe nwa ka ọ na-eme wedding abịakwa mee insult gbagba awọ nwa mmiri eme ihe mere. The same this woman. Or this is a marriage job a course. Unu nwere ike respect onwe unu. Ndị Abia State respect una self. Talk to Master Prophet. We whom Igbo know they insult our women. No matter what your mother did to you, give the mother respect. Don't do this, all of you will suffer when they make on him. Don't attack Lolo Nneka.
Be warned. Mana ma gwa Lolo Nneka na agwakwa gị eziokwu. Lolo Nneka sepa aka na IPOB, sepa aka na DOS, sepa aka na ihe gbasara Nnamdi Kanu or join. If I did not love you, I will not tell you this, I swear. Now we be the monster. The sword. And a kwokwe, where my bupu Nnamdi Kanu is Nami Holam. When you know, I am a stubborn child in this struggle. Nobody can come on my platform or anything. How is he called? And he called, don't have a time for hypocrisies. Don't have a time for useless people. People who don't have a heart of fellow human being. Human right. But he cannot give human right. Non-IPOB, they destroy Igbo land. They claim they must smart. When you question you na snob sabo, when you quote the thing again make Igbo matter nke sabo. Yeah, you kuro randi Igbo ha no we Igbo ha major phase akwa. Unu na support kwa hancha in mana ha no kwa this struggle. The way they Nnamdi Kanu train us and IPOB train us, yeni na imuro, but that na onya no na this struggle should not be give time. Onya na he ku kwesi na eku, ye kwesi na save this struggle unfriend them. This is the way we was trained. And now macho inye Chike dozie m ezigbo advice. Chike dozie m if I were you. Ihe mere abụrụ ezigbo ihe ka mere. If vote ida say na we sign we so support as na asaka go Nnamdi Kanu, if you not do that. Small even respect nenu na nana. Nya bụ ka anyị chere na be attack ban Nnamdi Kanu. Then struggle agwugo ndị dị ka anyị life anyị adụgo in danger. Anything will happen to Nnamdi Kanu, who is going to save us? Because ihe ndị Nigeria chọrọ imebe ejide ha na Nnamdi Kanu kite emegide ya asị na-emegide ihe niile ọnọghọzi. Anyị niile bụ ndị niile ti mkpu Biafra nọcha na data ha niile. Na we. So we are not here to joke. We are not here to joke. That is why we say Biafra or death. And I have bego ụmụnne anyị ndị nọ na politics abego gwaba ya okwu sị no anyị ha niile nwere Biafra n'obi. Ka anyị ha bi je na-egbu onwe anyị. Na ndị na-eje na politics ga na-eje. Ndị na-eje na Biafra na-eje. Which I understood. Why I can even not publish everything about Nigeria election now. Because onwe na akwụ ụgwọ. I want to promote people who have talent, who have future. Ọ bụghị bịa na social media. Were time kwesịrị na-akụzi history of Biafra, history of IPOB, the structure of IPOB, the way IPOB runs, the way we are going to destroy this country called Nigeria, the way we can set a very strong security to protect our land, the way we can embrace and help each other, start developing our land through our collective interest. Nothing you na be no bu Nnamdi Kanu say ọ bụ onye isi, ọ bụ leader, ọ bụ founder, nna kedu udu lawyer Nnamdi Kanu na afụkwuye na-emenu unu na afụkwuye na obego unu na-erite na ọdụkwa kuna na-ezu ori o. Lawyer Nnamdi Kanu ni ọdụkwa na-ezu ori, ọdụkwa onye ori kunu China. So ihe ni nunu go na Nigeria law. So ihe niile no go na Nigeria law, unenwe ike igwa onye ọbụla na support Nnamdi Kanu, even before Nnamdi Kanu was arrested or kidnapped or whatever. Imana Nnamdi Kanu before pụọ, no 150 days prayer ka ogini ko nyere unu nwa bụ ndị na-agụ ihe amakumsi wema. Unu ma mgbapụrụ, no o mere reconciliation with Wazirike. Because I saw the memo. Wazirike pụtakwasị onye masop akparizina IPOB mo Nnamdi Kanu. Nnamdi Kanu say akparizina masop. Man unucha break the rules. Unucha break the rules. Ewe wete memo about Uchemefo. Sack ya suspend there George Onyibe. Chidera do again in South Africa. Where see that Uchemefo as he chased himself. No, if he like to follow him, because Nnamdi Kanu man Uchemefo will love us like he has. People like me stand with Uchemefo 24/7, but I will not support. Now we have our family. That is only one major. Now you hear Christianity on a save Muhammad Christian. Before you hear Jimara, he say amen. And all the right. Because more about one. You only remember before the right. Only protected the image of Christians in IPOB. No respect for his culture. That's why when he pray on Radio Biafra, he said amen. He said.
You people don't know the history of what we're talking about. Everybody just stay on social media talking nonsense on the name of Nnamdi Kanu. I think that we, bloody people that is already come to rescue our people, will fear you. And you want to be in a street, tough on a street, now which are going to do with social media. Because I'm not again wherefore the kind of opportunities in Obodo, you will not come on social media using Nnamdi Kanu to talk nonsense on social media so that people will think that you're a good man, you support Nnamdi Kanu, and so what? Are you crazy? Now you chara one by one. When the message, Yenje na obu Yenje we kiss nam anyara. Yenje makoni we kiss nam bo anyara. Makonwe ebu na land no anyara. Manokuno fukunu sada na. Unu ekewago DOS into two. The same DOS unu mepere onu we say he remain one. The same Radio Biafra he remain one. The same IPOB he remain one. Unu wa nwuchara iyi a kwuchi okwu a swecha. Imana onu na adazi iwu. Nnamdi Kanu si na ọ bụ na ndị Igbo niile etetecha n'ụla wee mara ihe dị na Biafra, then they dissolve IPOB. Ọ bụ ọdụ DOS. So ọ bụ na ndị Igbo etetego n'ụra, let us dissolve IPOB so that we can go to our various villages. That is what my profile is talking about. Ọ bụ na anyị erugo na ya etetego n'ụla, anyị dissolve IPOB, anyị niile na-anaba village. Onye ọbụla jeje chekwabe ha. Mana unu kacha iji IPOB Nnamdi Kanu wee gwuo ndị Igbo wayo, unu chane ga-agba ọbara wee nwụọ. All of you ga-agba ọbara wee nwụọ. Unu chane na-betray this struggle. The same DOS eji afire ndị aka ha dị ọcha. Unu achi create kwa ọzọ, unu create ọzọ ka unu wee protect ivuru unu mere eme. Marakwanụ nke ọfụrụ na-abịanụ. Ọnọ ka ndị goro lere nkịta goro enwe onweghị unu ga-emere ka unu onweghị unu ga-emenwu oleso na bịaziri wee chọba ndị dị ka anyị kpochiata anyị. I swear chọkwatara ya ị ga-adịkwa esave Biafra. Ọ bụ na ego na-esave Biafra, Biafra was saved long time. Ihe nna anyị na-achọ bụ who are the people who are going to stand for truth and honest and transparency and say it as it is. Because here Nnamdi Kanu mere ka mmata na ihe anyị ga-eji win Nigeria is truth and honest, because na ijebe na egbe na mma ndị a mere karịa anyị. Unu amakwana nke ahụ na amara nke ahụ. So Lolo Nneka Chimezie, biko ana m ayọ gị, ọ bụ na ị ga-akwụsị this ihe gbasara DOS and IPOB. Ihe nji ayọ gị bụ na aga m like ka akparie gị. Ya ka nji buru oge pụta ka ihe abịdaghị n'ọkụ, mana afụgo m na ndị DOS na-alụrụ gwa maka ma afụ ka Emeka Gift na-epost ugbu Emeka Gift ọ ga-abụ mgbe ahụ Nnamdi Kanu asị go and follow Emeka Gift, go and follow Amaka Ekwu. Ndị a bụ ndị media ji aba mba. By this time Emeka Gift na ọ bụ na ọ bụghị onye obi akpọ, ọ bụ na Chikwu akpọghị ya ọkụ, by this time Emeka Gift kwesịrị iso na onweghị ka very dark man ama afụ followership Emeka Gift. Ọ bụ na Emeka Gift na ọ bụghị onye soro aka ya n'ọbara, maka na ka ị esi so aka gị n'ọbara bụ ịfụ ihe ọjọọ na-eme na IPOB iji because na ị nwere ebe isi erite na IPOB gba nkịtị, like mgbe a na-achụsịsị ndị dị ka anyị, even ma nke na-akpọ onwe kere Ifeanyị anyị best. Ọkwụnụ chari na ọkwụnụ afụgo ka o si ada, ọkwụnụ afụgo ka o si ada. Obido Benis na mfụrụ ya n'oge afụrụ m ya maka abụ m nwa nkwụ na ohe nsọ abụrụkwa nwa otu nke Ọnịcha. I dey see am when they happen. I talk am say na ihe abụrụkwa ihe kwesịrị iji ụzọ ndị Igbo ndụ. Ọ bịakwara igbu egbu, unu bịakwara igbu egbu. Kịta almost ndị ji chego abịago na-egoro IPOB na ogogo ka na-egozie na a na-elezi ele. Ọ bụghịzi as join it wherever you are with your family, start it from where you are. Ọ bụrụzi ihe ọ bụzi bụ point and kill, point and kill, point and kill. And you think that people like us, you are going to suppress us? You can make connection of the whole world. You cannot make connection. So we are going to be watching. We are going to be watching. Simon, we're going to be watching all of you. We are going to watching. Go Nigeria government down. So Lolo Nneka Chimezie, biko ana m ayọkwa gị n'afa Chukwu, ị ga-eji nwayọ hapụ this ihe gbasara okay. Ndewo ụmụnne m.
Amarugo Sofo. Ha ga na-echede m. Ụmụnne m nga na-acheta maybe na mgbede kwa mma nachite me play kwari that here na Lolo Nneka Chimezie. I go play am ka nje ka mpụta biko na enwe meeting nwe by this time we meeting. Nde wono ụmụnne m dalụ. I am the managing director of OWIX and OBIX Nigerian Limited. Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na webụsaịtị nke ndị Obinwanne m, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị dị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọkacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa iyi amara, ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi. Igosipụta otu Obinwannem ndị Igbo Global Foundation ofu obi n'ụbọchị mbụ nke ọnwa Julaị afọ 2021 n'Enugu Aguleri, Anambra Steeti. Mba Igbo, otu ndị Igbo dị iche iche n'ụwa niile, agbụrụ Igbo niile, ozi ezimozi. Ọ bụ n'oge obi ụtọ ka Obinwannem ụmụ omenala Igbo gbaa gburugburu na-edegara unu. Anyị niile bụ ụmụ Igbo gbaa gburugburu Imo, Enugu, Anambra, Ebonyi na Abia steeti abịakọtara ọnụ iweta otu na-ejikọta ọnụ na ntọala omenala United Company and Cultural Foundation n'ala Igbo, nke aha ya bụ otu Obinwannem. Obinwannem nwere ngalaba 3 ha ji agbasa ozi. Ha bụ obinwannem.com, obinwannemnews.com, obinwannem.org. Ọrụ ha maọbụ ebumnuche ha: Obinwannem ndị Igbo Cultural Movement. Ọrụ anyị bụ iweghachi ebube n'ịdị ukwu nke mba Igbo na ndị nọ na ya, iweghachite ịnya isi ndị Igbo site n'iweghachi ogogo anyị nọ na ya site n'ezi mmụọ ịhụnanya na inyerịta onwe anyị aka, ịgba mbọ ịhụ na mkpagbu na ọnwụnwa gara aga ga-ewetara anyị ezi ọdịnihu, iwugharị ike ụmụ Igbo site n'ike ịdị n'otu, ịhụ na mba Igbo gbaa gburugburu megharịrị onwe ha ma laghachikwa n'ebe ha nọ na mbụ iji nweta ihe ha bụ n'oge gara aga n'ụwa. Iweghachi ekwesịghị ntụkwasị obi ụmụ Igbo site na ịchọpụta onwe nakwa imepụta ihe onwe, ịhụ na ọ dịghị nwa afọ Igbo maọbụ onye Igbo ọbụla a ga-ahapụ dịka a na-ejikọtagharị mba Igbo. Obinwannem ndị Igbo Global Foundation ofu obi, ebumnuche anyị na ọrụ anyị bụ ijikọ aka ọnụ ma kụziere ụmụnne anyị omenala anyị ndị furu efu, asụsụ Igbo nakwa ịkpọlite omenala na ọdịnala na ndụ onye Igbo ọbụla. Anyị chọkwara inyere ụmụnne anyị nọ ebe ọbụla n'ụwa niile gbaa gburugburu aka ma zụtakwa ha ebe ọ na-akpa ha, ebe anyị ga-anabata nkwado ha n'otu aka ahụ. Anyị na-edegara unu ịgwa unu na anyị chọrọ mmepe n'ala anyị site n'ebe mgbasa ozi soshal midia akpọrọ obinwannemnews.com. Akụkọ ụwa Obinwannem ga-enyere ụmụ Igbo aka ịgbasa ozi ọma ọdịnala na omenala n'ala Igbo, iweta akụkọ mba ụwa world news n'asụsụ Igbo nakwa Bekee, ma tinyekwa otu n'ime onwe ha ga na-ahụ maka ndị ga na-edepụta akụkọ gbasara ala Igbo. Obinwannem.com bụ otu jikọtara ụmụ omenala Igbo n'ụwa niile gbaa gburugburu, ekewapụtara ka esi na ya jikọta ụmụ omenala na ọdịnala Igbo ọnụ n'ụwa gbaa gburugburu. Obinwannem.org bụ otu na-abụghị nke ndị gọọmenti
nke ga na-ekepụta ụmụ omenala edokọrọ ọnụ, ọdịnala Igbo n'ụwa ka anyị wee mara onwe anyị n'ụwa niile. Ihe ndị a niile bụ otu Obinwannem ụmụ omenala ọdịnala Igbo gburugburu ekewapụtara iji nyerịta onwe anyị aka. Naanị ụmụ Igbo bụ ndị ga na-arụ ọrụ ma na-akwadokwa ya bụ nnukwu ọrụ a eji n'aka maka ọdịmma nke ụmụ omenala na ọdịnala Igbo gbaa gburugburu. Anyị na-ekerịta n'onwe anyị ịkwụ ndị na-arụ ọrụ n'ụlọ ọrụ anyị ụgwọ, ma ndị nọ n'ezi nakwa ndị nọ n'ama, ebe ndị anyị tinyegoro afa Obinwannem n'ọrụ dịka Obinwannem na Ukraine, Nigeria nakwa United States of America, ya nakwa ikepụta ọrụ nye ndị na-enweghị ọrụ, isi na ya wetue ma kwadaa ogogo izu ohi nakwa ihe isi ike. Anyị ga-ejikọkwa aka ọnụ ịzụpụta ọtụtụ ụmụnne anyị n'ogogo ịzụ ahịa ịntanetị nke a kpọrọ online business, tinyekwa aka na azụmahịa na ihe ndị ọzọ dịka ọrụ ugbo, ịzụ anụmanụ, ịkwa akwa na ịgbapụ mmiri n'obodo ndị na-enweghị mmiri, weghachi ezi ndị nche ga na-elekọta ime obodo anyị n'ala Igbo nakwazi na ndụ ụmụ Igbo n'ụwa niile. Anyị ga-agbakwa mbọ ịhụ na ụmụnne anyị ndị eji eji n'ala bekee na a ga-ahapụ ha site n'iji ego gwa gọọmenti ha okwu ka ha hapụ ha, maọbụ n'ụzọ ọzọ ịgwa ndị nwe ndị ahụ maka ụmụ ha nakwa gbasara ka ha siri nọrọ n'ụlọ mkpọrọ nakwa ụsụ dị na ya. Anyị chọkwara inye aka ka ụmụnne anyị nwee ike ịga obodo dị iche iche n'ala bekee, obodo dị mma ebe ha ga-arụ ọrụ na-enweghị mmekpa ahụ dịka anyị na-ahụ ka ọ dị n'ụwa taa, ka ha wee na-arụ ọrụ ka anyị sitekwa na ya nwee ọrụ gọọmenti obodo ahụ ga-enye anyị. Obodo ọbụla ụmụnne anyị ga-eje, anyị ga-amara maka obodo ahụ, ndị obodo anyị ga-amakwa maka ya n'otu aka ahụ, dịka anyị ga na-ahụ gbasara ihe niile na-eme gbasara ha. Ọ bụrụ na onye ahụ ruo ebe ahụ ma rụọ ọrụ, ọ ga-ejiri otu ihe nata nke anyị ga-etinye na mmepe obodo anyị. Anyị chọrọ iji aka anyị nyere onwe anyị aka n'obodo anyị, ebe anyị na ndị isi na ndị mgbasa ahịa obodo ga na-ezirịta ozi ma na-akarịtakwa na-abụghị ndị gọọmenti. Obinwannem chọrọ agamnihu nke obodo anyị. Anyị enweghị ihe onyonyo ebe anyị kwuo dịka BBC, maka na BBC abụghị nke anyị. Anyị na ọtụtụ ndị mmadụ ejikọọla aka ọnụ iwepụta ihe onyonyo mgbasa ozi ga na-ekwuchitere ndị Igbo niile n'otu. Ya mere anyị ji ehibe ya n'aka anyị. Ya bụ steeti ọbụla n'ala Igbo dịka Enugu, Anambra, Imo, Ebonyi, Abia ga-enwe nke ha, mana anyị ga-enwekwa otu ebe ga-anọchite anya steeti ọbụla. Daalụnụ dịka anyị na-ele anya na mmekọrịta anyị na unu. Abụ m onye nke gị kwesịrị ntụkwasị obi, Obinwannem ndị Igbo Global Foundation, nwa Chineke Ugwu Okechukwu, onye na-ahụ maka otu Obinwannem, ebe mụ abụ Florence Ekpereamaka Nwafọ tụgharịrị ya ma gụpụtara gị ya n'asụsụ Igbo. Ndewo. Obinwannem Global Radio, ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obinwannem Global Radio, ijikọta omenala na ọdịmma ndị Igbo.